ọrụ niile m rụrụ ma arụọla m ọrụ ikwuole mgbe ị bịara Dawn Functions, arụọla m Dawn Functions, arụọla m Chamber of Commerce, arụọla m chairman Chamber of, apart from Enugu Chamber of Commerce being the president, abịara m ewukwa chairman all the chambers of commerce in the Southeast. Mgbe anyị nọ n'ọrụ, anyị bidokwara otu a na-akpọ Southeast Economic Summit Group. Summit Group a mere organize, anyị mere summit 3 times, international summits. Anyị kpọkọtara ndị anyị niile n'ụwa niile, ha betiri anyị aka. Enwere m ọrụ niile m rụrụ, mbịa gochie ihe niile na ndị m na ha mekọtara n'ọrụ niile. Ndị mma hiri nne, mana private sector, mana civil society work, mana public sector. Anọkwa m ọrụ public sector as a federal commissioner na Code of Conduct Bureau in the presidency. With the status of federal commissioner, or status of junior, the minister of state. Na mgbe m rụrụ ọrụ a, ọ m na-elekọta steeti niile dị na Southeast. Ndị niile na-arụ ọrụ steeti directors, ọ m na-elekọta ha. Na-elekọtakwa director nọ na Adamawa steeti. Na ndị niile mma database m o yiri nne. Ibele anya ihe mere mgbe anyị lụrụ ọgụ Biafra, anyị bịara n'ọkọta ndị niile nwere ihe a na-arụfụtara, ndị a chọtara kpọfụta, anyị tinye aka, ndị wo ndị mekwere volunteer afụta tinye aka. Anyị ghọta anyị si nọkọta, mgbe ahụ onye ọbụla kwetara na anyị dị n'otu, anyị nwere otu obi ka anyị mezie ala anyị, na anyị gaghị nọ n'ụlọ abịa gbuchie anyị niile. Anyị ahụ anyị dị, ọ dịghị ihe anyị na-emeghị ịnọ ndụ. Ugbu a kwana ọkwa otu ọ dị, onye niile wuo onye Igbo, ma ihe kacha mkpa ugbu a ọwụ ka anyị dozie ala anyị wa ala Igbo. Ọ dị otu onye ga-esi otu ala Igbo dị taa dị ya mma n'obi. Secretary General isi m gị ma anyị chọfụta mmadụ anyị idetu aha maka enwere enwe ma ndị ọhụụ ndị Igbo kapa. Kọmitii niile anyị nwere, anyị ga-ekpọta ndị niile mejuo kọmitii ndị mee ha agmitiri ha aka ma ikpe digitalize every operations anyị niile. Ke mmadụ onye ọbụla onye Igbo ebe ọbụla ọ nọ, anyị ga-echọta ya si bịa tiri anyị aka na ha na-eme n'ụlọ. Ka abụọ, constitution nyere anyị okike ibido kọmitii ndị ele deftere na constitution. Aga m ịhụ na anyị wepụtara kọmitii ga-ịrụ ndị anyị ọrụ. O eziokwu, anyị nwere gọvanọs, anyị nwere gọọmenti, ha dị larụ ọrụ ha, nwekwe nsogbu ka ha. Anyị niile ịma ihe anyị n'ugbo anyị si anyị nọ, Chineke tiri anya ka anyị wepụta ha wụ ọha na eze. Ndị gọvanọ esoghala ọwụ na ha wee eze, esoghala ndị wee eze. Anyị niile aga m ime gbalịa hụ na anyị mekọtara. Anyị ga-ime ndị eme onye ekwetara m na mgbe ikpe Dawn Functions ihe nkwa na ihe dị m oke mkpa ọwụ research. Enwere m okwukwe na figures, facts and figures. So ihe ndị anyị ga-ime, anyị ga-enwe committees ga-chọfụta for fact, ọwụghị lekwa akụkọ, ga-egwe anyị lekwa okporo ụzọ ole ka anyị nwere, ndị ndike wu federal gọọmenti, ndị ndike ka anyị, ndị ha ga-eji rụọ ya. Anyị nwere local contractors, anyị ga-eti nnọkọta, anyị niile anọkọta, ọ dị otu anyị ga-echi etire gọọmenti anyị aka, anyị etire ha aka, ọ bụrụ ụzọ, ọ bụrụ agriculture. Anyị nwere the best planụ all over the world. Agụ aga igwe anyị ga-ekpọkọta ihe ọrụ anyị ga-ewu ka anyị kpọkọta ụmụnne anyị nwere aka ọrụ dị iche iche. Anyị akpọkọta gọọmenti, kpọkọta mmadụ niile, kewa anyị ga-erụ anyị niile na-arụ ndị Igbo ọrụ ka ihe na-aga anyị niile mma. Ka anyị dobere ya ebe a, ndewo. Biko ka mkpọbata nwanne anyị nwoke Chief Johnson Chukwu. O nwere ajụjụ ọ chọrọ ịjụ gị. Chief Chukwu, ị na-anụ ihe m na-ekwu? Chief Johnson Chukwu, ị na-anụ ihe m na-ekwu? Anụmanụ. Nke a bụ ohere gị. Ndewo. Maazị Nwadinobi. Ndewo. Ha sị ka m jụọ, ịma Ohaneze enwere ikike
ime ihe ha wụla ha kwuru, ihe ọnọdụ ha wụ ịhazi ndị ọchịchị olu maọkwanụ igosi ha ụzọ ha kwesịrị ịga, ka otu ha ga-esi eme maka ndị ọchịchị ọha nwee ike ịrụ ihe ọbụla chọrọ ka rụọ, ka otu iwuru ode akwụkwọ ọhaneze, ka otu ị ga-esi ahụ na ọhaneze mere ka ndị nọrọchi nwere ike rụọ ihe ndị Igbo mkpa, biko ọwụ sọ ikwu ihe a ga-arụ ihe nka mkpa. Enwere ọtụ akwụkwọ ndị ebe anyị megoro chọpụta ihe ha kwesịrị ime ka ala Igbo dị mma, but nwa onye na-arụ ya, ka otu a ga-esi eme hụdata ndị ọchịchị rụrụ ihe ndị ọhaneze m chọrọ ka arụ n'ala Igbo. Ndewo. Ịma ihe anyị na-ekwu maka ịkpọkọta ndị mmadụ ga-esi ngwa unu lekwe ya mkpa agrikọlchọ. Abịa kwuo onye kwuo ke ndị mmadụ na-eme ka a ga-eme, ka gọọmenti ga-eme. Mgbe anyị na-eme summit, ọ dị ha anyị chọpụtara summit isi mba anyị mere, anyị kpọkọtara ndị mmadụ bịa echi ụwa niile bịa ekwucha ihe niile anyị kwuru. Summit ahụ anyị mere ya na March. Mgbe anyị mechara summit, bịa nwee ndemede akwụkwọ anyị bụ ihe niile kwuru na summit. Bịa maka ndị gọvanọ so anyị mee summit ahụ, ndị South East Governors. Mgbe anyị were ripọt ga-anye ha, isi mgbe anyị chọpụtara mgbe ahụ anyị mere summit ahụ abụ mgbe anyị kwesịrị ime ya. Ụfọdụ ndị aghọtaghị, ndị hiri nne agbataghị otu gọọmenti na-echi arụ ọrụ. Gọọmenti na-arụ ọrụ bọjetị, emechala bọjetị ahụ, nye bọjetị emechie ya, ụka agwụla. Ihe ọ masịrị unu gwuo, unu weta ya, ọrụ maọbụ ego ebe ha ga-eweta ego eji eme ya. Ihe wụkwanụ mkpa ugbu a mbụrụ sekretari jeneral, arụọla m na gọọmenti, arụọla m na private sector, ama m otu ha niile na-echi arụ ọrụ. Makwana ihe ga-egwa ha, ọ bụrụ naanị anyị chọpụtakwara na ọ bụrụ naanị ide akwụkwọ gị mee ka ga-akọ rice, mee ka ime ka lekwe ihe gị, ị ga-egwa ha lekwe igi deftacha ihe niile. A na-ekwu rice, ndị ebe anyị ga-enweta the seedlings, ego ole ka ọ ga-eda, ndị number of farmers, ndị experts ga-ebịa defụta ihe niile, ya wụrụ a blueprint ka ewe nye ihe ga-ewefọtawo ịchọ ego eji eme ya. Ugbu a kwa ọ bụrụ naanị esi ọhaneze ya na-arụ ọrụ, ọhaneze ka ugbu a ga-ịrụ ọrụ, maka anyị wefụtara ịma ọhaneze na South East Governors wefụtara Ala Igbo Stabilization Fund, and Ala Igbo Stabilization Fund ewefụtara 2 companies. Isi mbụ Ala Igbo Investment Company, nke abụọ wụ Ndị Igbo Development Foundation. Development Foundation wụ not for profit, investment company nke ga-etinye aka na ihe niile dị iche. And ọ dịla aka anyị ndị mụ onye wụ sekretari jeneral itinye aka nke ịkpọkọta ndị otu ndị m na ha rụrụ ọrụ na Chamber of Commerce niile na the private sector. Maka ọ dịkwa mgbe mbụ chairman Enugu Coalition of Business and Professionals Association. A na-ekpọkọta ndị a niile ma ndị anyị nọ na Lagos, ma otu ị nọ ka ọ bụla anyị na-eme. Anyị ma abịa sị enweghị ego, ma na-eze enweghị ego, anyị ga-ịchọta ego ndị mmadụ agaghị iwefụta ego ile ejila aṅụ Fanta la eri ihe mgbe niile. Iwefụta activities, hazie ya, onye ọbụla hụ sọ ihe ga-ebara anyị uru. Anyị nwere ndị ụmụnne anyị ga-iwefụta ego a ga-eji mee ihe ndị eme ihe emezi kewa anyị ga-enwe. In fact, ihe dị m n'obi, ihe ịkụjuru m ugbu a, ọ dị platform anyị nwere ebe ka anyị maka kọmuniti anyị. Ọmụ bidoro platform ahụ. Anyị nwere may focus on various aspects of our lives. Anyị nwere agriculture committee, nwee infrastructure committee, nwee education committee. Anyị nwere ihe niile kpọta experts. In fact, anyị nwada amadị mgbe onye amaghị anyị nwere ụdị ndị wefụtara oge ha bịa ịrụ ọrụ a. Amadị m inwe the number of professors iche ebe ka anyị gaghị ekweta. Anyị akpọkọtala ndị ọ dị onye anyị na-ana penny, ọ dị onye na-enye anyị ọrụ ọbụla ewefụta, onye ọbụla ewere ego ya rụọ ya. Ọ pụtara anyị rụọ ọrụ na Ala Igbo Stabilization Fund. So anyị nwere ndị Igbo ga-ewu lekwe ihe ndị a ga-eme. Ụfọdụ ha anyị ga-ewekọta, anyị ekwolu ugba na anyị ga-ịchọta ego. Anyị nwere ndị anyị ga-egakwu ha ewefụta ego a ga-eji, ọ dị ka companies ndị na-eme, ha ga-enweta dividend. Ọ dịkwana ka ha ga-ewu ka e were tire ndị Igbo aka ha eweta ya. Ama m ndị anyị ga-egakwu. Ọ dịla ndị kpọrọ m si Chineke tie aka ka ọrụ a ruo m aka, na oru m aka ndị Igbo ga-enwe ihe ha ga-eme.
enwere m ezigbo okwukwe na aga m ịchọta ndị mma ihe a na-ekwu itiri anyị aka anyị arụ ọrụ rụọ na ndị Igbo ọrụ mee ụmụ anyị na-enweghị aka ọrụ na-agbafuru ala Igbo ha ga-elọghachi o sola ihe ndị anyị ga-eme anyị nwee ya ndị ka gọvanọ anyị ga-eme eme dịka ndị ọzọ ga-eme anyị eweta anyị ga-echi aga. Prince Nwadinobi biko ka anyị dọbiri ebe a ka m kpọbata nwaada Nkiruka Ajogwu Nkiruka nke a oghere ị nwere ịjụ Prince ajụjụ. Ndị be anyị ekene m ajụjụ ịjụ bụ na ọ bụ na ị na-anya na ndị a na-akpọkọta ndị Ohaneze ma ndị ọchịchị anyị ifu na ha ncha nọcha na political party dị iche iche and mgbe onye ọbụla zụkọtelu ọ bụ ke mbọ ị ga-agba as onye Secretary General Ohaneze iji fụ na enwe ike debe politics aside onye ọbụla welu personal interest ya debe n'akụkụ anyị nwee ike pursue ife ga-eme ka ana Igbo anyị gazie ọfụma. Daalụ. Prince. Ndewo. Ọchịchị maka isi anyị ga-agụ onye ọbụla ọkwa ihe m ga-egwu n'ugbu a ọ bụla anyị na-eme Igbo interest and nothing else. Igbo interest. Politicians ụmụnne anyị ha bụ ndị Igbo. Politician ọ dịghị politician onye na-amachaghị ihe ga-nọ emegide ndị Igbo. Isi mbụ m ga-emewo anyị ga-ekpọkọta ndị politician anyị na ha nọ kwuo ka ha ghọta ebe ihe dị anyị mkpa dị anyị mkpa. Ha ghọta ihe anyị lele anya ha ga-emere anyị na ha nọ tụghachi ụka. Ndị ke nọ beela ọchịchị ka nke ndị minista otu a Dr. Uche Oga nọ nga ịjụọ ya ajụjụ na ọ dịala mgbe ndị Igbo gbakọtara si ya Uche Oga Honorable Dr. Uche Oga ọrụ ị na-arụ ndị otu ichere arụ ya anyị anaghị enwere ndị nụrụla nga anyị nwere ndị ma ihe dum ala eme nga lekwe ihe ị ga-ime ya bara gị uru asịkwana ịrụrụ ọrụ arụtụ ya ka ọma lekwekwana ka ị ga-arụ ya bara ndị Igbo uru lekwekwana ka ị ga-arụ ya bara Naijiria uru maka ha anyị chọrọ ịgbagharị gị ịrụ Naijiria ọrụ anyị chọrọ ka ịrụ ọrụ Naijiria rụọma ya arụma ọwụ ya ha eji mara ndị Igbo ike ọrụ dị anyị nọ ihe wụ excellence ka ọ bụla na-eme anyị emezie emezie ewu ihe dị mkpa aga m ibido okwu a ga-ele akpọ ndị politicians anyị na ha ga-ele anọ anyị amara ebe a ga-ehazi otu anyị ga-esi aga ije ka ewu ihe ọ bụla anyị na-eme ihe isi mbụ ihe gbasara ndị Igbo ọdịmma ndị Igbo Igbo interest anyị na ha nwee ezigbo okwukwe nwee otu obi were ịhụnanya ọganihu ga-ịbata ya. Enwere m okwukwe na politicians anyị na-ekwu maka ha nọ ndị nọ APC ndị nọ PDP ndị nọ ha niile ndị Igbo ha niile nwekwa n'ọrụ ha ga-erụrụ anyị ọ bụghị otu onye foto ya sị ya ga-ewu president ịma ihe dịkwana mkpa ndị Igbo awụghị ndị otu onye na-afọta ya sị lekwe ihe amụ ga-eme ya anyị wụ otu esi ndị jikọtara Ohaneze bidoro Ohaneze ihe niile ha mere gbasara Ohaneze ọ otu anyị na-echeghachi onwe anyị ala anyị dị iche iche vileji anyị dị iche iche gọvanans sistem ndị Igbo ọ bụ ihe Ohaneze kpelitere ka anyị niile wekọta ihe ọbụla na-eme a ga-anọkọta ekwuolekwa ebe anyị na-aga anyị adịla afọta ịrụ Ohaneze ihe anyị na-afọta ime ọyịgo ozi ya na-afọta ebe esi anyị wụ ndị ndu ọwa anyị ndị lida ndị ọfụta obi ọwa anyị ga-ele akpọkọ ọrụ ụmụnwe egbe akpọkọta nke ọbụla na-eme akpọkọta mmadụ niile anyị nọ tụghachi ụka ka anyị kpebiri ka anyị na-eme ọwụ ihe anyị kpebiri ọwụ ihe m kpebiri ọkwa ihe m ga-eri onye ga-ewu President General anyị ihe anyị ga-eme lekwe anyị decha ihe a ma ede ya si ya President General lekwe ihe ndị Igbo kpebiri ọhịa anyị ga-egwu ụwa niile ya bụ ma politicians anyị ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama pụta anyị ga-eji chikwe n'ike n'ihe ndị ahụ nọ n'ụlọ maka asala ama mma site n'ụlọ fụọ ama so Chineke ga-echiri anyị aka anyị na ha arụkọta hụ ihe ọbụla na-emewo maka ọdịmma ndị Igbo. Ọdịmma Prince ndewo biko ka m gwa ndị na-esonyere anyị n'ihe mmemme nke anyị na-eme na mgbede a onye ọbụla nwere ajụjụ
depụtawa ya edepụta mgbe oge ga-eru enye ndị mmadụ ohere ka ha nwee ike ịjụ ajụjụ. Prince biko o nwere ajụjụ ndị mmadụ sikwa na ka a jụọ gị. Ile anya na otu ihe si kwụrụ na Nigeria, ị ga-ahụ na enwere ihe a na-akpọ agitations from different groups. Ị bịakwa n'ala Igbo, nwanne anyị nwoke a na-akpọ Maazị Nnamdi Kanu n'otu nke ọ na-achị wụ ndị IPOB. Enwekwara other groups kwa ma ndị ọbụla ihe niile a na agitation a niile bidoro duto na ndị Igbo na ụfọdụ ndị Igbo na-efili na ọnọdụ anyị nọ na Nigeria adịcha mma na a na-anọkpa anyị ahụ. And ọbịa nwere mgbe ọ bịakwa na-adị ka ndị Ohaneze na ndị IPOB ha na-enwecha nghọtahie. So m sị ka m jụọ gị, enye gị ọkwa dịka onye sekretari jeneral Ohaneze, kedu ka ị ga-esi rụọ ọrụ dịka ịba jikọọ aka ọnụ ma ọkwanụ ị ga-akpapụ ndị a n'akụkụ ka ị ga-akpọbata ha ma ndị ọzọ ndị ọna ngwu iwe n'obi ka a wee mara ka a ga-esi ime maka ihe niile a na-emekwa n'ụwa ihe gbasara ọdịmma Igbo kama ihe mere na onye ọbụla nwere usoro nke ya. Ịma ile anya mgbe ya na-eme ihe civil rights movement na Amerịka, ndị otu Malcolm bụ ndị na-achọ violence, ndị otu Martin Luther na-achọ non-violence. So mana ihe niile at the end of the day wụkwana ka ọ ga-esidere ndị ojii mma na Amerịka. So ya ka m ji ajụ gị ajụjụ as Secretary General, kedu ka a ga-esi rụkọ with ndị niile bụ iwe n'obi? Ọ bụ na Facebook kemgbe ụnyaahụ ka ebido hụwa n'ịntanetị na Facebook, enwere ndị akpọrọ volunteer force ndị IPOB. Ile ya anya ha rukwara thousands of people na-emekwa ka ha na-eme, and ụfọdụ na-ekwukwa na ụmụ ihe ndị a nwere ike ndị ugwu nwere ike bịa lewe anya ebe ka a ga-esi lewe ya anya. So ihe ndị a bụ ihe ndị need chara itinye ọnụ. So kedu ihe wee ebumnobi gị ha ga-eme ma ị wụrụ Secretary General? Okay, ka isi mbụ na ndị IPOB ahụ ụmụ anyị ahụ ndị Igbo ke onye ọbụla anyị na-eme maka ha na-eme anyị gaghị elefu anya anyị. Ihe dịkwana mkpa ha sị ọgụ niile ebe ọbụla enwere okwu ụka a na-anọkọta na tebụl hazie ya, agbachakwa egbe a na-anọkọta hazie ya. Anọ m n'ụlọ, nna m wụ traditional ruler, owu traditional ruler nke ọhụụ na ọwụ ndị ke mere 1960. Ọwụ traditional ruler tutu ya Chineke akpọrọ ya 99. So ihe gbasara ọchịchị ọgbaghara okwulu ụka na ndozi o dotụrụ m anya. Nke abụọ, ndị IPOB enwere ha nne enwere ha nna. Anyị na-emekwanụ anyị niile nọ nga anyị etotatụla mgbe anyị dịkwa ntakịrị anyị metụ anyị na nne anyị si emekọta. Ọ dị mgbe dị ntakịrị ime ihe ọjọọ apịa gị onye ọ dị mgbe ọ ga-etorukwe eche ịpịa ihe ahụ ya ejide aka gị, and otu o si jide ihe ile otu ahụ o si jide aka gị ga-ahụ tụ n'ụlọ wadọ ọgụ nwa gị ahụ nwere ike ifuru gị nwa gị lala. Kewu adị ihe ọbụla na-eme nna ya gbanwe ya ihe nwa egere nwa nwekwe n'echiche dịkwa mma ya gwakwa nna ya egere. Aga m esi ngwụrụ Secretary General Ohaneze, aga m ejisi ike ịrịọ ụmụnne anyị nsị ọ ga-edekwana mma ka anyị nọkwa tụwa ụka. Anyị tụwa ụka ọ dị ka ha gwara ha eme ya agaghị belansị maka anyị chọọ ka igbu mmadụ ọwụ ihe ọjọọ. Onye ọbụla egburu ọwụ ihe ọjọọ mere anyị ga-ejisi ike ịhụ sị agaghị ime ihe gị megbuo ha. Anyị ga-erịọ ha arịrịọ sị ha bịa ka anyị na ha nọ tụwa ụka. Anyị na ha tụwa ụka. Ọ dịkwa na elileanya ha enwere anyị nwanne wu nna ha kwuru nne ha kwesịrị ile eme. Ọ dịkwa nke eziokwu la ihe a na-ekwu anyị ga-ejisi ike mee ya. Ọ dịkwa nke eziokwu la anyị nwadịghị ekwu anyị ga-edọkwa na ha ejisi ike mee ya. Kewu ọ dị ihe ọwụ eziokwu ewu na ahụla n'otu Naijiria dị. Ọ dị ihe ndị na-emela na Naijiria la dị anya obi ka ha ala asọ ya anya. Ndị otu aga isi nwee Security Council ọ dị onye ebe ka anyị na onye kwuo ya ekwu ihe ọjọọ. Ọ dị kele adịghị ma anyị ga-ekwu ya. Ọ dị ebe anyị na ha ga-erụkọta ọrụ. Arịrịọ anyị na-arịọ ha wụ ha ga-ejisi ike hụ na anyị na ha nọ n'ọdụ tụwa ụka kpebie ihe ha ga-ile eme agaghị bela nsogbu. Anyị ekwetakwana na ka edekwana ihe ga-ebara anyị niile uru
nye gị bara anyị niile uru anyị ga-ime ha adịla enwe ike ime. Onye ọbụla nwere ọrụ ka ya. Aga m esi anyị rịọ ha arịrịọ. Aga m ekwe onwe m a great negotiator. Ọ dịghị onye hamla ya agaghị enwe ike ikwulu ụka. Abụ m onye udo. Abụ m peacemaker. Abụ m ọ bụrụ ịnọ ịtụrụ ụka ka ihe gaa ka ọma gaa n'ihu. Ama m ya. So awụ nkwa m na-ekwu onye ọbụla si ndị IPOB ọ dị ebe ha emejọ anyị ga-erịọ mgbaghara si biko ha bụ ụmụ anyị ka agbaghara ha. Anyị arịọ ha ka anyị mee flip the page bido usoro ọhụụ ga-ebara ha uru bakwana anyị. Ihe ibi na anyị na-achọkwa ọdịmma ndị Igbo. Ọdịmma ndị Igbo maka ma ihe adịghị mma ọ gaghị dị onye ga-esi ya ga-eme ihe ga-ebara uru. Ebe ihe niile nọ ebe anyị kwetara anyị ga-ega anyị ga-eme ihe ndị ga-ebara anyị uru. Anyị jichikwu n'ike la community development anyị ebe ka anyị dị mma. Ala esi ụka ebe ka anyị achụwa ndị mmadụ ha ga-ebịa. Prince ndewo oge anyị na-agazi biko nwanne anyị nwoke Maazị Ezeoke ị ga-enyere m aka ebe a maka enweghị m the facility ọgụnwa ji back end control ka anyị nwee ike ịnabata mmadụ one na one nwere ajụjụ ha ga-ajụ tupu m laghachikwa n'aka Chief Johnson Chukwu ya na Nkiru ka ajụ. Maazị Ezeoke na ihe m na-ekwu ana m anụ ihe ị na-ekwu ya. So maka ihe anyị nwere now just 20 minutes so kpọbata mmadụ ofu ma abụọ. Deli Ajufo na-eweli aka so ọ dị ka enyi ohere. Deli Ajufo hapụ Deli Ajufo. Deli Ajufo ngwa. Deli Ajufo. Deli Ajufo mepee mic ịkpọtụrụ ya ịgbajiri ya gbajiri. Yes, adịgo m unmuted. Go ahead, please. Maazị Nwadinobi, ekene gị. Nwadinobi. Iwe n'iwe nwanne m biko, Nwadinobi. Ekene gị. Ajụjụ m iji onwe na o do anya na onwe ndị kpọ Ohaneze si na ha bụ authentic Ohaneze jee court na Abuja. Ha ji akwụkwọ si na ha bụ Ohaneze Nigeria. And amaro m nweke ga-esi wee metie wete ndị a ka edozi okwu dị n'etiti Ohaneze ma ọ bụ na ịbata. Anyị emitifa na Abuja recently. Iwe dịfa n'obi. Ọ bụ emesie efe anyị anọdụ ana kpaa nkata mmadụ ka ọ ga-esi wee gaa. But ụmụ anyị ka ha bụ. Odo anya na ị ga-enwe ike with the President General na-abatanụ ndị na-anọdụ ka akpa nkata ka ga-esi wee dozi okwu a. Fadịkwa ready idozi okwu but nwunye conditions. So amara m ya ịdị ready for that kind of peace move. Thank you. Ikwutechala ihe niile esighị ha bụ ndị Igbo. Ọ dị onye wu onye Igbo kpọrọ onwe ezigbo onye Igbo ga-itinye aka na ihe ga-emebi Ohaneze ka ahụ okwukwe mbụ mma. Ọ dị onye ọwụ ga-ekpo onwe onye Igbo ya sị ọ dị ihe a ga-eme mebi Ohaneze na ya ga-eso eme ya. Mbegha ọkwa ọ dịghị nsogbu niile enwere aga m itichakala ime ha enwe na emeziri ha. Ọ wụrụ ịbịa Abuja enwere m ụlọ na Abuja ụlọ kem. Ule Enugu enwekwara m ụlọ kem. Nwekwe 20 room purpose built office wokem. Enwere m ndị ọrụ ga-etire m aka tutu anyị enweta ego anyị ga-eji kwụwa ndị ga-arụ anyị ọrụ. Ana m ekwe gị nkwa na Chineke tinye aka mbata as Secretary General. Chineke tinyekwa aka onye ndị Igbo họpụtara as the President General. Nkwa m na-ekwu na onye ọbụla họpụtara aga m iwere ya as onye isi anyị. M na ya ga-arụ ka ọma. Ọ dị nnọọ ihe a na-eme ka ọrụ anyị ga-aka ọma m agaghị eme. Anyị ga-enwe udo. Ndị niile na-eweta ọgba aghara anyị ga-egapụ ha si biko unu bịa ka anyị mezie. Ndị nọ na Abuja si ha authentic Ohaneze. Ọtụ ịhụnanya ya isi ha ekwetara maka udo. Ndị authentic Ohaneze anyị mgbe ọwụ Ohaneze nna anyị Chief John Nwodolachi ọ ya wụ Ohaneze anyị ma. Ihe anyị bịara taa ọwụ election anyị na-eme. So ihe dị mkpa ha ekwetala na Ohaneze oke Chief John nna ya Nwodolachi. Wụkwana ka anyị na-achọ ịbata ugbu a soro chiwa. Chineke tie aka anyị bata onye dị ka mbata aga m ivu ya n'isi si President General ngwa aga m ịga ije. Ọ dịkwa ndị ha na-anụ okwu ọ ya ọnụkwu ugbu a anyị
chọọ ndị ihe doro anya ndị ndị anyị na ha ndewo ka anyị dọbiri ebe a biko obodo onye ọzọ nwere ajụjụ ka o welie aka elu ka enye ya ohere tupu anyị na-agakwa n'ihu o nwere nwere ajụjụ ngwa ka anyị na-aga n'ihu biko ka m kpọpụtakwa nwanne anyị nwaanyị Nkiruka Ajogwu o nwere ajụjụ ọzọ ị nwere ị ga-ajụ Prince Nwadinobi Nkiruka ọ na n'ihe na-ekwu ngwanụ ka anyị hapụ Nkiruka nwanne anyị nwoke Chief Johnson Chukwu o nwere ajụjụ ọzọ ị nwere ị chọrọ ịjụ Prince Nwadinobi enwere m ajụjụ ngwa gaa n'ihu Prince achọrọ m ịjụ ị ga-achọpụta na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị Igbo topụta ugbu a ha achọwa ụzọ Lagos ma ụzọ Abuja onwezi ụmụaka anyị topụtara ugbu a nche nọ n'ala Igbo maka onwere ọtụtụ ọrụ ha nwere ike n'ala Igbo ma ezi ahịa ha ga-azụ n'ala Igbo ka ihe ha ga-emenwu ma ọ bụrụ inweta nwa ọchịchị dịka onye odeakwụkwọ ndị Ohaneze ịhụ na emere ala Igbo ka ọ wụrụ an economic zone that ụmụ anyị topụta oge ọ dị bụ na 60s and 70s and even up to 80s ọwụ ụmụ okorobịa topụta ha aga Aba ma ọ bụ Ọnịcha ma ọ bịa biri Enugu but ugbu a onye ọbụla topụtara ugbu a na-achọwazi ụzọ Lagos ma ọ ịchọ ịchụ obodo oyibo ka otu a ga-esi ka ala Igbo bụkwara obodo ọwụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ga-achọ ibi nwere ike kpata ego zụọ famili ha. Ganihu Prince. Kisi mgbe m bụ president ihe na-eme ugbu a wọta ka o bidoro mgbe m bụ president Enugu Chamber of Commerce, Industry, Mines and Agriculture mgbe ihe isi mbụ mere bụ ile regista anyị ndị wụ financial members anyị achọpụta na anyị erukweghị half ma mee kpọ ndị ọfịs ma anyị eme carry out research gaa from office to office eme complete questionnaire anyị achọpụta ihe wu nsogbu ha bịa wee ya otu n'otu anyị bịa chọpụta na ndị otu anyị ndị nwedịrị industries n'Enugu bịara zụọ ala na Lagos rụgharịa industry na Lagos bịa vụrụ ihe niile ejili anya arụpụta ngwaahịa ha vụrụ ya chile Enugu la Lagos mgbe anyị jiwara ha ụfọdụ wụ tax ụfọdụ wụ nsogbu polisi na-enye ha n'ụzọ anyị chekecha ego ha na-akwụ moto fụọla Enugu taa ya were abalị atọ ma abalị nọruo Lagos ụfọdụ ha kpụcha ihe niile dị iche iche o sola ha ndị mgbe anyị mekwara summit one of our summits mere ọ dị gọvanọ otu gọvanọ ya bịa bido si every month ya na ndị private sector inwe meeting ya ekwe nkwa onye ọbụla ịrụ indọstrị ya rụọra ụzọ weta to ya place wetara gị mmiri wetara gị ọkụ anyị gị nnọkọta ndị wụ ndị Ọhaneze kpọkọta ndị anyị niile wụ ndị na-eme biznes ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na mba a ga-ide isi ihe niile anyị ga-eme ka ebe ka anyị dị kọndisi ọ dị onye na-eme biznes na-eme ya for fancy onye ọbụla asọ ọkwa oji ego achọ ego ị ga na iji ego galachi ego ebe ego adịghị anyị niile ga-enọkọta bịa mezie ebe ka anyị ọ dị ihe ndị ahụ asaghị mere ha anyị arịọ ndị gọvanọ anyị si biko ndị gọvanọ lekwe ka unu ga-eme ndị ụkwana ndị private sector ụfọdụ ha jikwa ego ọ bụrụ ịrụ ụzọ ọ bụrụ ime ya eme ya ọ ga-ekpọkọta anyị niile ga-agbakọta aka mụ na emeziri ebe ka anyị emeziri ọzọ ile n'anya n'ọchịchị Ọhaneze ị ga-ehụ na ndị dị from 50 up ji ọkwa dị almost 80%. Ndị kewekwana ndị uju ndị youth anyị ọkwa ha eji erudeghị 10%, ya wụka ya wụrụ maybe 8 to 10%. Ndị kwana otu anyị na-eche a n'olu ha ihe ji aga m iji chike ịhụ na anyị kpọbatara ndị youth anyị ọwụ naanị ha ga-nọ na youth wing ha ga-eso na kọmitii niile anyị na-eme ụmụ anyị dị oke mkpa ọ bụ onye iberibe onye na-amaghị uru ụmụ anyị bara unu ledị ọrụ Naijiria ọ dị ebe anyị tinyere nwaanyị alagaghị gara anyị oziga ma ya gama aga m iji chike ịhụ na akpọbatara ụmụ anyị nwụ ndị nne esi train a woman you train a nation. So kọmitii niile aga m anyị ga-ekpọta ụmụ nwaanyị anyị ga-ekpọta elekshọn a ekpere m ụkwa ka ndị ụmụ nwaanyị fụta sokwere bee ya na new executive lag ịbata anyị niile ga-erụkọta ọrụ ịhụ na
ebe ka anyị emeziri emezi ụmụ anyị na-enwe ọrụ agaghị na-agbafu Nwadinobi biko ị ga-akwụsị ebe a ka anyị nye nwanne anyị nwoke onye ma nkele ohere ka ọ jụọ ajụjụ. Onye ma ị na-anụ ihe m na-ekwu? Onye ma nkele ngwa gaa n'ihu jụọ ajụjụ. Kama asụọla asụsụ ụmụahịa Okey Nwadinobi ga-eghọta. Kama ajụ bịa Ohaneze ọkwawo a social cultural organization. Ọ dịbụghị onye na-ekwuola otu a ga-esi mee ka omenala anyị ala Igbo na-agala ihu. O nwekwana otu ndị Igbo na-esi eme ihe nwekwe ma town union ma ndị uke ma ihe niile. Ihe niile a na-ekwu ihe a na-ekwu ma infrastructure ma ihe niile a ga-eji gafee la the politics. Anyị ga-ama otu anyị ga-esi mee ka omenala anyị ji isi ike ka e werekwana mee rejista ndị Igbo mara ndị Igbo mgbe ha na-atọ na 1 naira 2 naira ka emechaa ha na rejista nwee sensus chikwa n'ebe ahụ a sịrị Igbo enweghị eze Igbo nwere eze ọwụ Igbo emeghị eze ga-echechakwa ga-egwetakwa mma ahụ nyekwa anyị akpọrọ onye ọzọ tigwe onye ma ọ bụ na o kwere m nghọta ọ bụ na o kwere m nghọta Prince ị ghọtara ajụjụ ya ọ na-akọwa akwụghọtara ihe nwere ọ remark so nwere ihe nwere ike yes constitution of Ohaneze. As the primary units of Ohaneze with the town unions. My culture, my Ohaneze question, building blocks of town union. God don't know where the relationship Ohaneze and the town union. Mbega yishimum na game that the town union I am my behano. Mandela chair, my hair. In my town union, wishing baby the roll 1 century, and here age of the town union of who didn't to handle lady, like Henry la calling my haga. Who work on Nigeria 1 town union, I get in Haka, a Maria town union, Mazy, in Daniel Wiki, a town union. Abia town union, a Mazy town union, Angela town union, and where Angela, our primary units, I got a rock and Halaruka, I need to get Cotalan on. Tell my culture and here, according to the say, and it was social cultural, kind of social economic or social political. Otonya, a putting Helen also the hand down here, no Cota. I am to Nigeria, and go to Ohaneze question. Prince Nwadinobi, Ndewo. Biko no obere oge anyị nweziri ka anyị ga-esi wee mee anyị ga-anyekwu mmadụ abụọ ofu ma mmadụ abụọ ohere ka ha jụọ ajụjụ na akpọbatazi ya nwanne anyị nwoke Maazị Ezeokoke okele ndị so wee sonyere anyị na mgbede a ka anyị kpọpụta nwaanyị Ife Nwa Kwesị enwere ajụjụ ị nwere Ife Nwa Kwesị ndị dị m ekele m unu Ndewo ndị dị m anọkwa m ikpele m dịkwa naanị o unu si m binie unu si m nọdụ zọtọ oke ana m ekenekwa gị ana m ekene gị biko ịgba na enwekwa m shock this evening maka ekwesịrị m ịbịa mee interview Dr. Nwobu echi amadị m nọ n'Igbo ka a na-asụ ngwa sị ka m tara ya anụ ma ga-asụ nkwa Igbo echi oke ana m ege gị ntị wee na-asị na ịdịkwa ike o you're doing very well mana nwere ife nchọrọ ịjụ gị Ohaneze a na-echekwa maka ndị be anyị enwero nnifa na-eli enwere fadi unu enwere ndị foundation ga-eji wee na-enyela ndị ogbenye aka n'ala Igbo Ife ozugbo daalụ mba ohere adịrọ ọnụgo biko ọnụgo ka anyị kwụsị maka ohere adịrọ oke nweta ya anyị na-ebido ndị Igbo Development Foundation anyị na-aga enweghị aga ime ọrụ m na-eme m sekretarị ịkpọkọta ndị gị wetara anyị ego anyị ga-iji chụọ ụbịam pọvatị anyị nke Naijiria wụrụ ihe ọbụla na-eme na Naijiria anyị ga-eme ka anyị ya wụrụ half so ana m ekwu na ihe Development Foundation biko ndewo Charles Maxwell biko ozugbo ọsịsọ kedu ajụjụ ị nwere ọsịsọ Charles Maxwell in ya hello ngwa okay ọ dị ka ọpụgo biko ka anyị chịkọta ihe niile nkata niile akpa na mgbede a ka anyị nyezie Maazị Ezeokoke ohere ka o kelee ndị mmadụ dịka esi wa na-ajụ Prince Okey Nwadinobi
ọ kọwara na enyi ihe ọkwa dịka onye sekretari jeneral ndị Ohaneze. O kwetere na ndị Igbo nidiri inwe ndị enyi na mba dị n'iche n'iche, mana ugwu Hausa mana ala Yoruba mana obodo niile dị iche n'iche. O kwetere na ihe dị n'ime ọ na-ekwukwa enwe ihe ọ sị nọ na ndị Igbo ga-ewepụta ọkpa dike ha nke izi ndị oyibo sị nọ put our best foot forward. Ọ na-ekwukwa dat na enwere ihe a ga-eme public diplomacy ka dị sure na a na-akpọkọta ndị mmadụ de na-ekwesịrị ka ndị Igbo nwee ajenda ka enwee ebe ihe a na-eneje anya ndị Igbo niile kwekọrịtara a ga na-eme. Ọ na-ekwukwa na enwe nke o kwuru dara nnọọ ụda ọfụma. Ọ na-ekwu na enyi ya ohere na operations ndị Ohaneze na a ga-digitalize ya. Unu ahụla ka anyị si were Zoom mgbe a na-akpa nkata n'ụwa niile kịta. Ọ ụdị ihe ndị a ka e kwesịrị ị na-anụ. Ọ na-ekwukwa okwu dịka mgbe a nọrọ ọgụ Biafra, mgbe ndị Igbo bịara bịara gwa ma Ogbunigwe ma ihe niile na research dị mkpa n'ihe ọbụla onye ọbụla na-eme. So na research ka ọ ga-etinye anya n'ihe gbasara research. Ọ na-ekwukwa ihe gbasara mgbe a jụrụ ajụjụ gbasara ụmụ nwanne anyị nwoke ndị nọ na IPOB na ndị n'otu ndị ọzọ kedu ihe a ga-eme ha. Ọ sị na ụmụ anyị ka ndị awụ na enyi ya ọkwa na a ga-akpa nkata onwe ebe a na-emeta ya na a ga-ayọ biko ka edozie ihe na ụmụ anyị na a ga-achọ ka enwe onye akwafuru ọbara ya. So abakwa na ajụ ya kedu ihe mere nụ na ọ dịka n'ala Igbo South East Governors a na-anọkọcha ọnụ, ha na-arụkọcha ọnụ ọfụma, kedu ihe a ga-emenwu ka ha niile na-adị wee na-arụ ala Igbo ọrụ. Ọ sị na nsogbu a na-enwenwu na mgbe eji eweta atụmatụ a ga-eme na mgbe a na-apasichala bọjetị na-enwezi ihe a ga-emenwu. So ọ na-propose na a ga na-enwe ihe a na-akpọ timely submission of proposals to government because of the budgeting cycle. Site na na-ajụkwa kedu ihe a ga-eme maka ọ dịka maka na ụmụ nwanne anyị nọ na different national political parties but the regional ones ọ dịzịa ka anaghị emekọ ihe ọnụ. Ọ sị na ọ banye na enyi ohere na oge enye aka adishọn na-ekpokọtara mmadụ niile nọkwara na pati nọbedị ka adishọn a na-arụrụ ala Igbo ọrụ. A na-ajụkwa kedu ihe a ga-eme. Ụmụ onye jụrụ ajụjụ maka faction Ohaneze enwere na ọwụkwa na ezigbo ihe a na-agba n'aka ebu ụfọdụ na-agba n'aka ndị kedu ihe a ga-eme. Ọ sị na enyi ya ọkwa na tupu o bido ọrụ na ọ ga-eyuzugoro his own personal means and resources. Ọ gwụgasịrị anya ebe o dowegasịrị ihe ga-enyere aka ịrụ ọrụ wit ndị ọrụ ya ka ahụ na ndị a na-ewe iwe ga bido another faction of Ohaneze ndị ekpokọtara mmadụ niile ọnụ. E nwere ejiri ajụjụ a na-asị ya na nsogbu anyị nwere bụ ihe gbasara ụmụ anyị bụ ahapụ ala Igbo na-aga mba ọzọ na-aga akpọ ihe ndị mmadụ na-akpọ họsụ ije chọrọ ihe ha ga-eri kedu ihe a ga-eme maka ya. O kwetekwara na mmadụ ịhapụ obodo gawa ebe ọzọ migration awụ aja na ihe mere na a ga-eme ka somebody should mute please. Mkpọtụ dị ọ na-ekwu na a ga-agbasi mbọ ike hụ na a na-akpọnata ka ụmụ anyị nọgodere bọọlụ na ha nọ na-agba mbọ na a ga-emekwa ka uche ha dị n'ụlọ nwe ihe a na-akpọ akụlie ụlọ. O nwere jụrụ ajụjụ a na-asị kedu status of Ohaneze is a social cultural organization, kedu ihe a ga-eme wee hụ na ihe niile na-aga ọfụma cultural n'ala Igbo. O wee gwuo na ọ banye na ya na ndị town union PGs ma ndị igwe ga-arụkọ ọrụ. So ebe a ka ekparịta ụbụbọ anyị na Prince Okechukwu Nwadinobi na-azọ ọkwa Secretary General Ohaneze ndị Igbo ga-akwụsị na mgbede a. Ka mkpọbatazia nwanne anyị nwoke Maazị Ezeoke ka o kelee Ohaneze ndị jere inten mgbede a. Maazị Ezeoke. Nwanne m nwoke bụ Chief Uche Nwora PhD Doctor. Nwanne m nwoke udo dịrị gị, imeela. Otu aka ka m ji ekenekwa onye nke anyị na-ekparịta ụka na mgbede a bụkwanụ Prince Okey Nwadinobi. Biko unu anụla ihe niile okwu nke nwanne m nwoke bụkwanụ Uche Nwora summarize ọfụma. Eji m ohere a na-asịkwa onye ndị ọzọ soro wee jụọ ya ajụjụ bụkwanụ Johnson Chukwu maka ndị na-amaghị bụkwa MD CEO Cowrit Asset Management. Nwanne anyị nwaanyị bụkwa Nkiruka Ajogwu bụkwa reporter na nke nọ na Enugu. Ọ na-alụ with ndị Channels TV. Otu aka ha ka anyị ji wee nwekwa onye nke nọnyela anyị bụkwa our minista nọ n'etiti anyị bụ Dr. Uchechukwu Oga. Aka m asị ka minista were 1 minute kene anyị mana ọ dị nke ọ nọ n'ụzọ ije. Minista, ọ bụrụ na ọ ga-adịrị gị mma, ọ bụrụ na ọ dị ohere dịara gị 1 minute tupu anyị wee banye na nkeji nke abụọ. Otu aka ka m mejikwasịkwa anyị nwekwara onye so na-akwado ihe a na-eme ebe a bụ Emeka Ugoju bụkwa Chairman B&C Fabs Events. Emeka, anyị ekene gị.
ọ bụrụ na minista adịrọ nkwado ịma na m ga-eji ohere a wee sị na anyị nwere miniti abụọ anyị ewetego nkeji nke a na isi njedebe. Anyị ga-abazi na nkeji nke abụọ. Nke a bụ na anyị ga-akpọnitekwa nwanne anyị nwoke bụ onye na-azọ maka onyeisi Ohaneze bụ Dr. Chris Asaluka. Mana tupu anyị akpọta ya ka ọ gwa anyị okwu, o nwere ihe onyonyo anyị na-adị egosiba bụ ebe obi anyị na-agakaba, etu anyị si wee chọọ ka ndị ọbụla ga-alụlụ Igbo ọlụ etu ha ga-esi wee lụọla ya ọlụ. Ana ihe onyonyo a bụ nke na-egosi nna anyị ukwu nke rapụgo mmụọ n'afọ one ma one gara aga, nke a na-akpọ Ema Ọkpara. Biko ka anyị ga-enu ihe onyonyo a. Ikenga. Oh, Ikenga. Shall yet see your sunrise, Ikenga. Shall yet see your sunrise. My first encounter with him was in December 1940. He was a gifted man all round. There is no area you talk about or you walk about that he will not show you how it is done. He was able to use cocoa, palm oil, and a few other products locally to run one of the fastest growing economies in the world. That he was nicknamed MI Power. Later, Dr. Michael Okpara took over at a time when there were no institutions. Even though the eastern region was the poorest of the regions at the time. He was a pioneer. He had to lay the foundation for this. Whatever he sets his hands on, which is good, he will see to it that it is done properly. From January till December, there was always a new project, that was commissioned. He's a very pragmatic person, but always rooted in the people. Like that, as if he was he was in such a hurry that he wanted to do so much. Unfortunately, the Civil War dislocated so many things. I personally felt extremely sad. Because the ideas and the principle which they stood for, their successors in many cases didn't follow. And that's where we are seeing to today. Onyagala 1 year. That's leave nobody behind. Philosophy of the Igbo community. That's what it built into. The politics of then was politics of principles. Truth was that he was an honest man. He was really a nationalist. He didn't build a house, even in his hometown. He was a dedicated Nigerian of Igbo extraction. Down forever. We shall rise again. We shall yet see our sunrise. The Kenga sunrise. We shall indeed see our sunrise again. Otu a ka ọ dị. Ọ bụrụ na ihe ikpokọta okwu ekwuru na ya bụ ihe onyonyo bụ na nna anyị ukwu Ema Ọkpara rụrụ ọrụ nke ukwuu dịka onye kwuru n'okwu n'oyibo, he was in a hurry. N'oge adịghị. Nke a gosi na oge adịghị. Ndị ọbụla ga-arụrụ ndị Igbo ọrụ ga-amara na oge adịghị. Ihe a na-eme na a ga-emesi ike. Otu aka m ga-eji na-akpọbatazi na agba nke abụọ anyị ga-ajụjụ nke a ga-ajụ. M ga-eji ohere akpọbata Dr. Chris Asaluka. Nwanne m nwoke bụ Uche Nwora. Unu bụ ndị ọjụọ ajụjụ. Ewerekwa m oge a hanye unu n'aka. Udo dịrị gị. Ndewo. Nwanne anyị nwoke bụ Dr. Chris Asaluka, anyị ekene gị. Good evening. Uhuruchi ọma ka ndị kwuru okwu si ekwu na okwu Igbo. Ọ na-anụ anyị? Hello? Chris kwesịrị ịnụ anyị. Ya kwuo okwu ka anyị nụ ya. Hello? Hello? Dr. Asaluka, ị na-anụ anyị?
ọ dị ka onwela nwa obere nke ndị oyibo na-akpọ challenge ịntanetị dị ka ana ahụzi ebe ahụ ọ dị ka ịntanetị akwapụla ya. ọ bụrụ na ọ nwere eji igwe okwu ya kpọọ ya directly ka egwu ya ka ọ banyekwa nọ ya ka anyị na-eche. Ọ nọkwa since ọ bụ mgbe ihe ga-eme ọ bụrụ mgbe a ga-akpọnite ya. Okay, let me mute. Yes, I can see him. He's trying to use the wife's phone. Okay. Yeah. Obatago. Hello. Okay. Yes, Obatago. Dr. Asoluka, Uhuru Chioma. Ekelela m. Ahụike wakwara gị ọjị o. Achị m homa mekwara gị. Ọ dị mma. Dịka ka anyị si ebido, m ga-ajụ gị ajụjụ. Then ndị mụ na ha na-arụkọ n'ọrụ nke mgbede a. Wụ nwanne anyị nwaanyị wụ Nkiruka Ajọgwu ya na Chief Johnson Chukwu ga-etikwa ọnụ. Then anyị gbadakwụtụzi obere ndị Ohaneze sokwa sonyere anyị na mgbede a nwekwa ajụjụ ha nwere ha jụọ gị. So ka na mbido anyị lee anya ihe ndị oyibo na-akpọ profile and CV itinyere maka ọkwa nke ị na-azọ dịka onye PG President General Ohaneze ndị Igbo. Ọ ihe o juru n'afọ ebe niile rụgasịgoro ọrụ ihe niile imegasịgoro na ndụ gị. So o nwere ebe anyị chọrọ ibido ihe gbasara njikọ ọnụ ndị Igbo. Ọ na-adị ịga na mba ndị Igbo gaa na mba ịga ihe dịka na China ọ ịga ihe dịka na Amerịka ma ọ na Britain ebe ọla ndị Igbo na-aga mba. Ihe onye Igbo na-ekele nwanne ya dịka onye Igbo. Anyị gaa na mba ya na-ama onye wu onye Imo, onye wu onye Anambra, onye wu onye Abịa, onye wu onye Ebonyi. Kama na ịlọtazi ya na obodo anyị bụ South East Nigeria abaza na-adị ka na the unity adịchaghị strong. Mgbe ụfọdụ ebe ịnụ na enwere ndị steeti a na-arụ ọrụ na steeti nke a chụpụrụ maka na ha bụ ndị steeti ihe niile akwa ndị Igbo. So anyị wasị ka anyị jụọ gị kedu ka obi dị gị gbasara Igbo unity and kedu ihe iche a ga-eme ka ndị Igbo jikọta aka ọnụ ọfụma dịka ngwugwu azịza ịma ngwugwu azịza ijikọ ya ọnụ anaghị agbajiri ya agbaji. Kedu ihe ọ dị gị ka a ga-eme and kedu ihe iche gbasara Igbo unity na Nigeria? Nwanne m nwoke ekele m gị lee anya ndewo ndị Igbo hụrụ onwe nwe anya mana ndị mba na ndị ọzọ awụela ime anyị ga-elekwa anya ndị Igbo ndị eji akpọ Republicans onye ọla ji akpụ ọdụmahị ke ga-agala ya ma ndị chiga ma ndị achịga. Ajụjụ jụrụ ezigbo ajụjụ maka gị lee anya ma nna anyị Zik ọkpara Zesi Obi Louis Odumegwu Ojukwu ma nwochiri anwụ n'otu Ọyọ ahụ nwụ nọrụ ha eme ugwu Awụsa oke tie aka ngwere tie aka ga-ajụ emefu ya ugbu anyị ga-emefu ya ọdụmadụrị mma ya bụrụ ndị ekwu ka nwochi anwụ emeghe na ya mbụ onwe ihe na-gbochiri nwa ime ha ya ọzọ ndị aga anya anyị were ihe bekee akpọ kọpị ma model ndị ọzọ ya ememe ha ya akpọ miskogbo. Gị lee anya ndị Igbo before agha ebido anyị nwere ha ya akpọ Igbo State Union. Igbo State Union not only pakọtara ndị Igbo ọnụ she from town union to the state union and to national. Ya urushi anyị nkwado ọchịchị ọhụrụ bịa anyị ekelela nna anyị Chief Nne ya Nwodo ọ gbalịala arụ briji dị iche iche mana ọchịchị ka ọhụrụ ya wụrụ m ekwu anyị ga-eleba anya ha ya akpọ the internal structure. Internal structure wụnene anyị onye ọbụla nọrọ ha akpọ the same page ma ndị ukwu ma ndị nta ma ụmụaka ma ndị okenye ma ụmụ nwanyị maka akwuola anya bụ ihe edọgụ wụ ọnụ ri ọnụ eri
MD America, there is no taxation without receipt or representation. Anya ga-ekwe anya ụmụ anyị nọrọ iche, nwe na-agba iche, anya agba iche. Ọrịa mma anyị nyụkọta mmanyere ọnụ ya gba ụfụfụ. Kama anyị ga-eshi eshi anyụba mmanyere ime, anyị ga-eshi ime anyụfụ mmanyere. Gele anya si ihe eji apa a na-achụhụ ndị mmanụ. Asha Anambra riche from Imo, Imo riche from Abia, Enugu riche from Ebonyi. Ashe the bad workman quarrels with his two. Gile anya Ohaneze wụkwa a facilitator. Ndị mere bidoro Ohaneze 1976. Ọ ndị gbara mbọchị ahụrị mma nwanna na nwanne mekọrịta, gbanwe eji emekọrịta mma mbụ. Ọhịa mere ga-ele anya Hebeka akpọ founding fathers of Ohaneze. The unity, the progress, the development of Alibo, all has recue. Ima riechi nde ụmụaka avụmadụ buta mana. Mana ịgba mbọ mee ihe aba akpụbọ a ga na-echefu onye ewu onye Anambra, onye ewu onye Imo. Ahịa ewu ọrụ na Ohaneze. Ohaneze ọhụrụ ga-eme Hebeka akpọ compliment effort nne ya nwodo in terms of always Hebeka akpọ visibility. Mana ka anyị ga-eleba anya ime ha akpọ common platform. Ụmụ anyị na-ala bekee, ụmụ anyị nọ Nigeria, akụ eru ụyọ, emepe nga ụmụaka ga na-arụ ọrụ. Asị ihe ọma mee ogbu ala, ogbu uwu ha ọjọọ, ya wụ ma achọga onye niile akpagbu onwe ya, ntakasị ahụ ebido. Ihe mbụ ndị Ohaneze, ya wụrụ ma anyị ga-eti anya ọkwa. He wunde he mbụ anyị ga-achọ ime. Ndewo. Ekelela m. Tupu anyị na-agakwa n'ihu, ndị na-achị the governors anyị nwere na South East States. Mgbe ọbụla anyị aga na Lion Building n'Enugu, aga ebe ha mega meeting nzukọ. Mana ọbịa dịka the corporation, regional corporation n'ala Igbo adịchaghị strong. So a chọrọ ịma iwuru president of Ohaneze, kedu ihe a ga-eme ka strengthen the cooperation among the Southeast governors? Ile anya na West, ha nwere ihe a na-akpọ development agenda for Western Nigeria, the Dawn agenda. Ha bịa wefute agenda dịka anyị kwuru mgbe anyị na nwanne anyị nwoke Prince Okechukwu Nwadinobi na-akpa ọbụbọ. A sị na ka ewepụtara Igbo agenda. So ekwesịrị ka abịa ọwụ na train ka a sị na a ga-arụ train line ka the governors na-akparịta ụbụbọ. Ọwụ na ụzọ ka a ga-arụ ka a na-akparịta ụbụbọ. Ka m nye gị example, afọ abụọ gara aga ka ọ dị afọ gara aga enwe mgbe e kwuru okwu ndị herdsmen na nsogbu niile ha na-enye n'ala Igbo. Aga Lion Building tụchaa alụ, a sị na a ga-asụ ahịhịa n'ụzọ niile ndị Igbo na-esi agbafe n'ala Igbo, na a ga-ebido regional security. But ka a nọ na-ekwu ihe ndị Yoruba ebido mebe ka ha ebido amoteku. Ị na-aga n'ụzọ Lagos na-eme travel, ịhụ na a na-asụchasị ụzọ, mana ịbakwa na asaịdị nke anyị enwe ahịa a na-asụ. Ị nọ n'ala Igbo na-eme travel, ụjọ a na-atụ gị, eme ndị Fulani egide gị. Kedu ihe iche a ga-eme ka ndị South East governors anyị hapụ politics, ka ha nwee ike ijikọ aka ọnụ na-arụrụ ndị Igbo ọrụ dịka ofu? Gaa n'ihu sir. Hello. Hello. Can you hear me? Yes, gaa n'ihu. Okay, gịnị anya ọrụ n'usoro ndị gọvanọ ahụ anwụ to give us Hebeka akpọ governance. Gele ndị Ohaneze were socio-cultural group. Mana anyị mechie onwe anyị ike edipendịga ndị gọvanọ nwakwa ime anyị ugwu. Mana ụlọ ọbụla anyị ọtọ ọbụla anyị kpara ekpere gị na nwori gị na mmiri na nwa nwa eche eche gị bie nara nwa ọkwa. Ohaneze na ndị gọvanọ ga na-ahụ izu. Anyị nwekwa na ha akpọ moral authority. Gị wetuo moral authority onweghị Ohaneze nwere.
So give base anyị nwere moral authority. It means that anyị ga-build our power on trust. Trust wo aga ndị nga nọ ga na-ada ntị. Ị ga-anọ elu a trickle down information. Ma town union no, ma local government, ma state. Ọchịchị nri enwe ike ghọtam, anyị ga-eshi ala furu. Nwee ha akpọ consultation. Maka gị nwee ownership and buying, ya rela gị ferere. Mana gị nọrọ elu akpụla nwoka. Ndị na-ala shi gị kwuchanụ gị yọda na bịa mee ihe gị kwuru. Ihe ndị gọvanọ anyị eme na Ohaneze eme, anyị ga-agba izu. Mana ka anyị kakpụ dịka ndị ala ofe mmanụ mma, amaghị ihe mere anyị akpọnwụ. Gị lee anya Afenifere wu ndị otu nna anyị ukwu Awolowo, ndị nọ political family ya, shia legacy ya ga-anwụ. Gị bịa Ohaneze chọrọ imehụta Igbo State Union nri mbụ. Akwado anya ime Ohaneze ya Igbo State Union. Anya ndị gọvanọ ga na-agba izuri mma. Gị lee anya ma ọkpara nọrọ. Ọkpara ejila ashilazi eze si obi kpọọ ya oku ya chenwuwe onye. Louis Mbanefo, Louis Odumegwu Ojukwu, ha egbe ihe ego ya. Nna anyị Azikiwe, anya nwekwa the political clout. Gelekpa nwoji arụgo ọrụ ha aga were ya aga. Mana gị nọrọ otu were mma kesha ndị Ohaneze riche, ndị gọvanọ riche, ndị Ohaneze achịkọta bụ onwe nwu, ọ gakwara ahụ ndị gọvanọ ga-enwu ntị. Mana Ohaneze ka anyị pụ obi ga-eshi ala furu, ọ ga-enwe ome, ya nwe ome nnọkwado ụmụaka anyị anwa agba izu, achọghụta ha ewu iwe nwụ, achọghụta atụmatụ dị mma. Ugbu enwe ma ndị bekee chi, you cannot reinvent the wheel. Ile anya ICT nọ, give ICT center, yele the skill set nọ, mara ha anyị nwere. Mara ụmụaka shi university mahadum fụda ole ha ga-eme mejie enwu nwe bido ọrụ ọ ndị enwe afụghị ọrụ nwa nọrọ ka enwe ọrụ dị atụmatụ. Ghana conclude ha anyị kpọga regional security. It's very important. Shi regional security wo keti aka ngwere ti aka eje shi vigilante, shi local government, shi state, ananwe regional, so that he mewa ala Owerri onye nọ Enugu anụ ya, ya emekwa na Enugu onye nọ Aba anụ ya, nwe eme share ha ya akpọ intelligence, and ya n'ime otu ndị ọzọ ha akpọ reinforcement. And he kwuga Omoteku a good model, and here guys here you don't get shy copying from a successful model. And if ya wụrụ sure ga-ekwe anyị nọrọ ọchịchị, anyị ga-achị anya ndị gọvanọ ga-agba izu chinwe biko nwelegharị akala anya ha akpọ regional security. Community policing rị mma, mana anyị shikwa Abuja ji inye ọda onye a ga-eme arrest gaa hụ egburu mma ya bụ avụ aka o nwere ihe nọ ya. So regional security Amoteko anyị shọrị mma, and ihe ewu Ohaneze ga-agbakwa izu nwa ndị gọvanọ elekpe eji emeji ya, maka achị onye ya nwanne ya gbubiri arụrụ eji adụkwuchi ya adụkwuchi. Ọ dị masa ndewo. Biko Nkiru ka Ajogwu ede nkwadobe ka ejụọ Dr. Asaluka ajụjụ nke ị nwere. Adị m ajụjụ m ga-achọ ịjụ gị bụ o nwee ihe mere oge a na-akwado election last year bụ because na m bụ reporter, so ana m dey follow this kind of stories up na afụ ka o si unfold. So oge a na-akwado election last year, o nwere ọ dịka gasị na o nwe party ndị Ohaneze kwadoro. Then that same day I made that comment, then enwe another group bụkwa ndị Igbo nọkwa n'ọchịchị gbakọtara ọnụ ebe 11-12 nke ime abalị wee mekwa their press briefing si na ha na Ohaneze nke akwụrọ na enyere ha ego mere ha ji wee kwuo wee nwee ndị ha na-akwado. So my question bụlụ Ohaneze ekwesịrị ịbụ o nwere ike ịbụnwu inwenwu a political ideology
at least asị na nekwa ihe ndị Ohaneze bụ, nekwa ihe anyị na-akwado, so that onwebe ka elections abịa dịka o si abịa in 2023, and anyị na-asị na anyị kwesịrị n'orugo anyị iwepụta onye ga-achị anyị. Ọ bụrụ na ị bụrụ onye isi ndị Ohaneze, ị ga-enwenwu ike isi nekwe ihe anyị na-akwado ma nekwe ihe anyị na-represent iji wee fụ na anyị wepụtara onye ga-achị anyị, mee ihe kwesịrị na a ga-eme iji wee develop anyị. Ọ dị mma, ndewo. Dọkịta mgbaga n'ihu. Nwada ekele, ndewo. Gile anya shashe Ohaneze agari partisan aga enwe anya akpọ partisan politics. Ominisha ndị Igbo enwe politics. He gbasara ndị Igbo nwe garịla ndị Igbo mma, ọganihu anyị ọha politics. Mana hi ga-ekwuwo ọrị mmachi ajọ tupu ejemanta. Enwe parties iri iche iche. Ohaneze chọọ ịkpa nkata nwakpa with party niile. Anyị wee ya amara ka ga-aba na ndị Igbo uru. Ka ga-aba na ndị Igbo uru. O nwere kpa ndị nga anyị shi, o nwere kpa ejeji enye agbarari. Ewere aka ịpasetie na ya azụchigharịa. Ndị anyị ga-akwado, anyị ga-afụfụrụ dam, gbachi ụzọ everywhere, sha ha agwụla otu ụzọ nọ. Anyị ga-ajụ ajụjụ, maka ga-ajụjụ ha ajụjụ, onye aha dị olulu. So ya wụrụ Ohaneze ka ga-abịa ihu. Anyị ga-arịcha anyị ihe gbasara politics. O nwere na ihe nwanne anyị nwoke Emeka mega initiate. Ọ ga-eme compliment the political awareness ndị bekee anyị. Ọrụ ịma ihe niile apaghala Ohaneze. Ohaneze wụrụ nga ịpaje na ihe ọbụla. Nomijo otu oshi, mmụọ ihe o ji maa mma ya arụ. O nwekwara na ndị nọ nga ahụ. Anyị agacha anyị ọkachamara. Ohaneze m lega anya wụ build a common platform. Onye ole alụ, akpụcha alụ, amara ka ga-agala anyị ihu. Ka ga-agala anyị ka anyị ga-eji mee ihe. Gị kwuo ọrị mma, politics is anya akpọ group interest. Ị ga-agbachi onwe gị ụzọ, agaghị play politics. Bekee ga-arị njọ if Ohaneze becomes partisan in its approach. Ọ dị mma, ndewo Dr. Chris Asoluka. Biko ka anyị kpọbata nwanne anyị nwoke Chief Johnson Chukwu ka itikwa ọnụ onwe ajụjụ ị nwere. Ọ dị mma, ndewo nọ. Dr. Chris, ndewo. My brother, ekelela m gị. Achọrọ m ịjụ nna anyị nna ya nwodo nke nọ n'ọtụtụ Igbo na-apụ apụ. O nwere ihe ọ chụrụ, ọ na-achụ since ya na ndị ọzọ ndị na-ahụ maka obodo ndị ọzọ nke nwere restructure of the country. O tego ha ji chụwa esi na otu Nigeria si dị ugbu a ga-ekwe na ka Nigeria mepe ọ ka Nigeria dịka obodo ndị ọzọ. Data ekwesịrị inwe just otu nna anyị Alaesekwe mesi hụ data enwere regions ka e nwere regions ebe ikike ọchịchị nọ, ọwụ ụsọ ebe nzukọ nọ. Ịma ugbu a etu enwere South East, nwere ike si na South East. So ka ihe ị ga-eme ịhụ that atụmobi ndị Ohaneze ịhụ that enwere restructure of the Nigerian polity wụ ihe a ga-ahụ nga-aga ọfụma. Ekelela gị Chief Johnson. Gị lezie anya onye isi anyị elekere echekwa kafu ọrụ jiri ọrụ ama ya ndị Arewa, ya ndị Afenifere, Pandef, Middle Belt na ndị Afenifere nwa gbara izu a restructuring ihe mere gị na-akpọ Sokoto ya mee ọrịa Sokoto gị kpaa Sokoto ọ n'ime akpa gị. Restructuring o mee na ọdụga ndị mmanụ ụjọ ya na mee ọhịa ọgụ na mgba. Ahịa ewu ha anyị zuru ezu Middle Belt na South kwere, mana ndị Igbo kwugakwacha nwe chọrọ president maka gị mee nwakpa emere ibe ya obi arịa ya mma. Gị lee anya akụcha restructuring isi anọghị eji eko okpu ọ gakwara ahụ.
So gị jụọ m, anyị na-ekwu restructuring, anyị ekwukwa presidency. I na-ekwu presidency, enwere ha akpọ bargaining. You are in a better position to bargain. Anyị ga-eji naanị otu restructuring mma maka ndị Igbo chọrọ inwe ha akpọ level playing field in order to actualize whatever talent God has given. Mana gịkwa restructuring, anyị kwadoro ya. Restructuring omenini ga-ewedakpo power n'ebe Abuja we ebe steeti nye ndị steeti ume nye nwe nwoje ewe ahịa ichikechi ala baa n'onwe nwuru gị lee anya First Republic ya dị ID steeti anyị pa ejega mana gị lee anya onwe ndị ga-agwakwa gị shi ọkpa First Republic jiri mmanya eko gbukputala onwe anyị so ha enwekwa miskogbo gị lee ebe gele ebe restructuring anya ndị South and Middle Belt ọrịa and in addition anyị ga na-ekwukwu Igbo president maka anyị nwee nwaanyị president anyị ga-agba mbọ ha ụlọ ekwubiri ya etie ya mana anyị nwere ike kwucha shi nga akwụga ero omume onye president enweghị active interest gele anya National Assembly. I've been privileged to be there. I nwere 360 members of the House, where 109 senators. In Senate, we have only 15, 16, 17. 16 Giti Delta North and Giti Rivers East. Giti Kanya 17. Manangari 109. Giti Eshahu voting, Ojukwara. Gelanya a House of Reps. Only Kanu were 22 members. Imo were 10. Anambra were 11. Gela Abia ya were 8. Gigukabwa heni neshi Southeast. Hanyi relu 48. So ya wuru heji akwụkwọ naanị eme. Onye kega no ya. Onye ndo keshi. Onye anọ ga-anọ ishigari. Ji ya ji anọ agịga ọkụ aka. Onye kege nọrọ nga eshigari jigiji ka ya werekwa yeti dubo ya ọkụ enwubo ha kwuga restructuring re anyị mma ọ jiri kpa ndị Igbo ga-eji nọrọ Nigeria presidency ya bụ psychological satisfaction ya na me asụrụ ndị Igbo ọfọ chike ma ọgụshi bie more than 50 years ago she na-aga etoru to that level. It took us only 9 years to produce a vice president, Mogubiri. But it's taken us more than 50 years, and we are fighting shy to step onto the main arena. Yes, nothing is easy. But with with proper negotiation, Devon Murike and Gabriel, Yawaroka Urilu. Ihe gbasara restructuring remma anya ndị anya nwoga nọ ga na-agba izu mana anya chọka ya ị ga-ewere ihe gị niile tinye naanị otu basket. Ọ dị mma. Dr. Soloka ndewo. Ndewo. Achọrọ m ka anyị nye enwere onye na-eweli aka kemgbe Maazị Onyema Nkele. Ị na-anụ ihe m na-ekwu? Onyema Nkele. Armano. Ngwa were ohere a ka eju ajụjụ gị. Dr. Soloka, ekelele m gị. Ege na m gị ntị olu. Sida amarasha eji m ogo eji m ọfọ na m onye ji ya. Agị na onye kwu separation of state. Anyị ga-ama ịmana kpa ndị Igbo ga-eji akpa ịgaga ọfọ ga-ewere ọfọ jem ihu. Ha ewu comment. Adam satisfied. Bijiri understand that all the fields and all the differentiations between the different groups. Jemihu ka. Okay, he mega endorsement. Or endorsement ka ibari ime. Mega endorsement. Actually, again, I'm Nsobade. Ka ipolite nwanna anyị nwoke wu Ben. Ode so na eme Ben na ihe m na-ekwu. Maazị Ben, na ihe m na-ekwu. Nna no. Ngwa gaa n'ihu. Biko ekele na m unu mmadụ dum mgbakọ ebe a taa. Nna anyị kwu Chris Asoloka ekele na m unu. Ekele na m gị. Ajụjụ m wụ ama m ka ihe a na-eme ugbu a Ohaneze kwanyere wụ
ala Igbo Stabilization Fund. Ama m ka o dochara gị anya ihe ha na-eme na ihe emeruona. Ajụjụ m wụ, anyị họpụta gị ka onye ga-achị Ohaneze, kedu ihe ị ga-eme ga-enye aka ka ala Igbo Stabilization Fund Committee report a ka ọ gaa n'ihu ka e were ya mepụta ihe ga-emepe ala Igbo? Kedu ihe ga-awa aka ọrụ gị? Kedu otu ị ga-esi akwagide report a emere adopt, emere approve na December 6th na ime obi meeting? Ndozuola, ndewo, Ben. Ngwa, Doc gaa n'ihu. Dr. Soluka. Wepụ ihe imechiri olu igwe okwu emechi. Dr. Soluka gaa n'ihu. Ịbanyegokwa ya. Doc. Can you hear me? Hello. Yeah, go ahead. Yeah, go ahead. Ihe gbasara ala Igbo Stabilization Fund, ọ wakporo ọma. Tupu enwe ala Igbo Stabilization Fund, o nwekwara ka anyị kpọrọ SENEC, ya South East Nigeria Economic Commission. South East Nigeria Economic Commission gbasara naanị South East. But ala Igbo Stabilization Fund gbasara 7 states. 1 senatorial zone in Delta, 1 senatorial zone in Rivers, and Gibia Southeast, the 5 southeastern states. In terms of local government, ọ ga-cover ebe 108 local governments, 94 shala Southeast, 9 shi ebe Delta, the Delta North Senatorial Zone, ebe 6, 7 shi River East and Rivers West. Here gbasara ala Igbo Stabilization Fund, a chọrọ ime ihe ndị Igbo ha ji mara ndị Igbo ji agba mbọ. Gile anya ma Nigeria bidoro, ndị Igbo je bịa Lagos always sa uwe, enwere ha eji eshi apa asa nkịta nwa bekee ahụ, ọhịa eji mara Igbo. O were less than 30 years, Zik, Zesiobi, Odumegwu Ojukwu, and Nde Eluwa, who was administrative secretary. Nwewe ha kpọ Igbo anyị ndanda, which the Eastern Nigeria government bought into. And then Yoruba anyị na-anọ anyị mmerụ 1966 anyị anwụ na azọga ọnọdụ. Gị were ihe bekee akpọ proxy, the 5 federal universities, Yawe Ibadan, Lagos, Ife, Nsukka, and Ahmadu Bello. Onye Igbo no Ibadan, the first vice chancellor, onye Ishoji. Onye Igbo no Lagos, Unreme Mande Ofe Mmanụ. Gabia Nsukka, Igbo Muga from Bekee Zik were Nsukka. Gahushie Kehe, out of 5 Igbo were 2.5. Ndị cause abụba manya. Here gbasara education maka anyị kpọrọ ya okenye. Enwe akpọ Igbo anyị ndanda. Committee ntị ọwụla nwanwe nwere isi akwụkwọ, nwere ngwọnwụ, ree nkwụnwụ, jezụọ nwanwụ. Onye ka ahụ fụta ya kpọrọkwa the younger ones zụọ. Rịa ha anyị ma alaba. Otu onye nwe shop ya kpọọ ụmụnne ya. Nwa agba mbọ agba ọsọ ahịa, ma nwa agba ọsọ ahịa ọnwa 3, nwa pasịala course marketing, ma nwa agba ọsọ ahịa nọrọ shop ọnwa 6, nwa mara the how to administer a business. And ala Igbo ka ị nwere ya wụrụ ndị Harvard study ya, the Igbo philosophy, Igbo business model, entrepreneurship, unique. Here would the only form competitors through the apprenticeship system. Gele anya shanye me na hembo, onwe he na buru anyị ime ha ọzọ. Gele our resources, the diasporan resources, both human and material reaha. Chineke ti aka m nọrọ ọchịchị.
awụrụla m chairman free zone, oil and gas free zone. And o nwere ma m proposal la states nwee m anya ụra chi nweghị ibe eji ma ma ya gbakwakwara nwa were free zone. Odi m nọrọ ọchịchị akwụkwọ edere Ala Igbo Stabilization Fund nwere agalaba abụọ. O nwere ka akpọ Ala Igbo Investment Company ya ka ewu gị tie ego ya mụta ego. Nwa ka akpọ Ndị Igbo Development Foundation ya ka e ga-eti ihe bekee akpọ Social Services. He ndị emere magburu onwe ya ha na-awụ ole ihe ji nkịta ọnwụ. And the matter is when ya akpọ is stakeholder analysis. Onye nọ mba inwe ike iwere ma agụbọ ga-akpa ya isi ọ ga-anọ nga. So gị nwee ha ya akpọ effective stakeholder engagement ga-ebido from the grassroots remedies he ịbara uru because ndị Igbo chọrọ nkọwa. Gị gwa nwe gbuo onwe odudu ji nwe igbu dara abịala gwa nwe oke elu suola nwoke bekee. Ụmụ anyị na-alaba ụmụ anyị nọ computer village kemgbe chi nwope ayọ kọmputa bịama Ala Igbo. Ọ ma obere oge m kpọrọ ndeke nọ Ikeja chi ha akparị nọ arala anyị ahụ bịa Owerri anyị nwere ike were one of these buildings ji bido na nọ computer village. I'm happy chi Ebonyi State ewerela that initiative. Ha anyị kwugawo gị nwa akpọmakpọre mma implementation is key. And implementation wụkwanụ ebe nwere my call it core competence. Maka ị nwere ike sụgo Igbo asụbịrị anachighị mee ya wụrụ ha ọzọ. So in terms of implementation, if I am lucky to be elected, I would deploy him more. Him mere. Anọ Mora State World Commissioner. My mega I raised up Imo initiative, which was the first time government actually will rely on their internally generated revenue. Game also many biara oil and gas. Major Ibaka. Ubu when Ibaka free zone. I am the architect of that Ibaka free zone, Maka Ibaka, with the natural port on Akwa Ibom. And Yabana and Akwa Ibom, Ndoga Abana Kara Wunde Ibo. Maka nwa ahịa na Akwa Ibom Kaba. Dr. Chris, Dr. Soloka. Biko ka ichetu ebe a maka oge adịghị ka anyị nye nwanne anyị nwoke wụ Emeka Nwadioke ohere ọ bụrụ na o nwere ajụjụ o nwere ịjụ ka anyị jụọ ihe anyị nweziri na barely 20 minutes. Emeka ị na ihe m na-ekwu? Emeka Nwadioke ngwa gaa n'ihu. Okay, daalụ. Doctor ekelela m. Doctor Jisike ene anya na your TV funa all the loaded. Fukwa na ebu consultant or chief consultant for Nepal Consulting. But my worry na there as in Elugo you consulted significantly for federal government. And the banyi yane nanya onye de fairly independent and detached. So na si na mara mo nwere ọlụ na alụlụ federal government kịta ma fe jigo ụgwọ na ndị otu ya. Nke bụ ọwụlụ kedu ife ya asị bụ your priority as President General worldwide of Ohaneze. Number one priority. Doc gaa n'iru. Emeka ekelela m. A consultant was an independent operator. He's not a hired employee. Consultant may get more taxi share kojega gaba gini ya move back to work. Ejimogo ka ha wo hegeme mwejoku mshaga meku. Mai na akike ngeji mekuka. Mai na ikike ga gile anya nga ahụ. Ochu hanye eme na hanye eme. Gekwu kwanu shi priority m agwala ngeshi Igbo nwere mmanụ. Anyị nwere ndị eri aha ndị gụrụ akwụkwọ n'ala bekee na ala Nigeria. Igbo achọghị ike otu onye. Igbo chọrọ gị rụọ na anwụ
platform, men will engage, consult with them, they will have ownership of the decision. Implementation wouldn't be very difficult. Man again, no yeah, who goes the Oje went then chiwe. Ega kamogologo karam bumbo. Hengwa gagem priority nwo. Iwe gile anya Ohaneze. Implementation wonganyige leba n'anya. Gile the organs of Ohaneze, Oshi Town Union, Shi local government, Shi state, J national. Gile anya the diasporans. Owanya akpọnwanya agbuizu. Gele anya ndị no ụmụaka anyị mere ICT. Mo tukuga this evening. Nchole he game Ohaneze train 2,000 young people wait to from the streets. Run bridge ụmụaka enwe belief and trust. Maka Ohaneze will depend on trust. If you don't have trust, you won't have the moral basis. And develop all this trust. You can begin to prioritize their problem in consultation with them. Imobi will not be like a sacred institution. All the organs of Ohaneze. Let me tell you, National Vice President General Ohaneze. We had a woman who was also a National Vice President General. Lady Selina Adeboa was Enugu State National Vice President General. So here, in terms of giga bambo, again with power, niga aka. He begi mega yamashi gigeti aka. Priority mu ipoko ibo nine. Mande number, mande noyo. Anya were hanyi for our priority. Priority anyi wo maka anyi. Maka gimudo with your own family. Gimudo with the younger ones. The environment will be conducive for Igbo development. Enwudo security breach. Again, one Igbo development. And in terms of security, I go Japan security. One Japan security. Here we have to get each other. Odema, ndewo. Biko, Nkiruka, nwere ajụjụ ọzọ ị nwere ka ọ ga gawa n'ihu? Ajụjụ ngachi ju Dr. Bo. N'ime the last 3 years, a na-eme Southeast Governors Forum. And when we local integration, both economic and regional integration of the Southeast, the rail line, at least rail bidobawa na this corridor. Naga apokotu munai anya resources anywhere. Can we make walk so that more business ebidolu side there. Ndị mmadụ tinye ego agaliji tax na gwefa fama the business amebini. So ajụjụ na ajụ gị bụ ọ bụ na eme gị President General Ohaneze ndị Igbo kedu ka ị ga-esi wee bido this engagement because now this things mentioned now I drawn a list in the governors I drawn their list kedu ka ị ga-esi wee fụ na enwe ike work together with both the federal level and the state regional level. Can we do most of these things? Ogabu maziba anyị nata onye kpata ego we nati ya n'ụlọ e wee bido n'ụlọ dozibe be anyị. Ọ dị madalo doc ọsịsọ. Ime na ọrụ ọbụla ihe nwere ha eji akpọ job description. And job description I go to at for all times. Gile anya job description onye ga President General Ohaneze ugwu. Yan Rujion, his skill set, Gary, you know, Oga Wunani talk. He get more experience in government, more experience in private sector. Get one of these experiences. He will reckon on Elueku, Yago Karawusa. Man, I give more experience both in the legislature, in the executive. Imana Onya Anukon, Imana Bige Digonya, Ye me. We care about regional security. Ekwela shaga pass law. Gikucha shaga pass law. Enwe a draft law. Enwe lobby go from one state to the other. Magwa he mashira geji pass a law. One pass mpa they will be blackmailed. Because one will Igbo dokara. Shahe hai chorime. Andaniti lo chichi kemea. Mana ha dollar anya and then or chichi. Anye dila mana their own program.
anyị ejiri amana their own calendar. Anyị bịa ya were ka anyị ya ugurube anyị akpị ya in their own bucket. Ọ ga-awụ priority. But nnogbu izu nwa amaracha hey wuhe Ohaneze chọrọ. Aga m agwa gị onye ọla achị ya politician ha abụọ eji agụ ya ha ya nga ọ nọ ọ gị palie ya elu onwe onye ga-achọ apalie ya elu ndị nga ya agwa ya ka ya chi nwekporo ujema onwe onye ga-achọkwana ya nọrọ. Yes. Okay, go ahead. Ka anyị hapụ ebe ahụ. Maazị Chief Johnson Chukwu ka anyị nụzie ajụjụ gị nke ikpeazụ. Ọ dị mma. Dr. Chris, achọrọ m ọ dị m obi ụtọ oge m nụrụ oge ikwutere okwu Ibaka Deep Sea Port. Ị ga-achọpụtara ndị ebe anyị na-azụ ahịa na-atụbata ahịa na-ebubata ngwa ahịa si na Lagos. And ibu ngwa ahịa si Lagos abata ala Igbo wụ ihe ahụ nyere nye Igbo ọbụla mbụ ngwa ahịa. Ọ bụrụ ihe Chineke eme ka ịbanye na ọchịchị a ka ihe ị ga-eme ka otu ga-esi akwado ndị ọchịchị anyị ndị nọ na ministers ndị wụ senators ndị wụ House of Rep members ka ha hụ data adọpụtara from gọọmenti etiti hụ data arụrụ ọdụ mmiri ebe ndị Igbo nwere ike ịgbata ngwa bịa n'ihe eji ma ndị Igbo wee zụ ahịa. Ekelela gị Chief Johnson. Gile anya one ma anyị na one anyị mere ya Lagos akwadomango ha ya Lagos anyị ji kwado ya Lagos kwadomango ame mmanụ 10 employ one anọ na ise ndị Igbo ha mere one ji emeso anyị gele Ibaka the same thing ha ji para Ibaka isi mma ahụ apart from being the most natural port in Nigeria because o nwere anyị akpọ 16-meter draft owu every day and a dredge. Secondly, nga ahụ ọ a gateway between Central and West African coast. Ya mmanụ ship achi bonka eje nga je bonka. Mana manku ga he ma ha akpabi ochiga. Mshigi mega he nga ahịa nọkwa ala Igbo. Ọ ji bido tama from Uyo towards Aba. Maka gishi parivu shi Ibaka bịaruo Aba ị ga-enwe oke nsogbu ke gishi Lagos bịa ma Ọnịcha ga-efesi more than 64 checkpoints. Ibaka ga-anọ ha abụọ achọ onye ma akwa okiri is the guinea fowl onye ma akwa ya eji achịla ya arụọla m ọrụ a gọọmenti nwere m reach resolve some of these issues ma customs ma Ministry of Trade and Investment because eji mara Igbo ịzụ ahịa ma were ha gwa gị otu ihe biko nye m otu minute. In 2001 ma agbachi report niile it took only myself and Professor Anya to write a memo eweje na Senator Anyim as Senate President ya kpọrọ m anyị eje hụ Atiku anyị ma anyị hụrụ Obasanjo anyị enwe committee release a report. Gị mana akpa ihe ndị eji aga ịmara na ihe ị ga-eme ha gaa ma akwa mkpa eji aga problem nọrọ gaa ya nọrọ nga ụtụtụ na anyasụ ịzụ ahịa. Yes. Ọ dị mma Dr. Soluka biko ka anyị kpọbata nwanne anyị nwaanyị Ifi Nwakwesị. Ifi ị na-anụ olu m? Ifi Nwakwesị ọ pụgo? Mba ọ nọ ya agbata o mepepe igwe okwu ya. Okay. Ngwa ka anyị na-aga n'ihu biko Dr. Soluka enwekwara nọ ajụjụ o mepego. Ngwa gaa n'iru Ifi Nwakwesị gaa n'iru. Oge ọnụ na-ekwuru ọha ma ekelekwa go ha Igbo ga-amaka nna Igbo ga-amaka ife nchọrọ ịjụ gị bụ na Igbo ndị Igbo na-agba mba agbọsịa mgbe anakọta onye anwa etipụrụ nwa a man lives long enough to enjoy the fruits of his labor. If achọkwa m ịgwa gị again na productivity mmadụ dey tied to energy and the health of that person. Kedu your plan for making sure na ndị Igbo falụọ ka fa bite aka n'ike nke Chukwu wee enjoy the fruits of their labor? Dr. Soluka ị nwere just otu nkeji iji zaa ajụjụ a gaa n'ihu. Aga m agwa gị nnụ ga-ahụ ihe dị iche ha akpọ effective stakeholder engagement.
I will engage the students, I will engage the various professions. And onwe ihe no he, maka anyị nwere ndị ma he, or just the organization. And here would ọrụ marụ. Onwe ihe na bichiri, geje foto, gwo maka he gafụta ihe anya akpọ emerging careers. Geje ndị azụ ahịa, anyị ji eme ya ka ikenga. Ga-akpọ kọma nwochinwo, lekwa ihe ga-eme ndụ ga-aga dujebe bo. Here, engagement is key, and if I'm lucky and I'm elected, you will experience multiple effective engagements. Ndewo. Biko nwa Nkechi Alibalogu na-anụ jụọ ajụjụ gị. Okay. Biko, can you hear me? Gaa n'iru. Biko ewekwana iwe na m ga-asụ oyibo. Ganiru. Dr. Chris Asoluka. Onwe ife na-enye m nsogbu for a very long time. And I'm happy na enwego the opportunity ka njuke na ajụjụ a. Ụmụ ndị Igbo, right? Ọ bụ na papa fa or mama fa esiro na ani Igbo. And then ha na-suffer a kind of marginalization, especially in politics and other communal activities. Abia abata onye de ka nketa abia so mami abụ onye Midwest rapu Kenya. Kedu otu unu ga-esi wee kpọbata anyị in your phone, because we are Dalo. Dr. Soluka. Ime na biko nwanne m nwaanyị ekelela m. Gị chere Peter Tosh gụrụ ọchị. Wherever you come from, so long as you're a black man, you're an African. Mama gi wuru onye Igbo, iwe onye Igbo. Papa ga wuru Igbo, iwe Igbo. He mere gile anya, the second aim or objective of Ohaneze to promote, develop, and advance Igbo language and culture. And we have ndegoro akwụkwọ ndegoro Igbo, manye na aka ikenga. And you were one Professor Ago, a professor of Igbo in the University of Calabar. Abia oge summer, anya kpọda ya bịa no 3 months. Anyị enweghị anya akpọ Igbo school in our secretariat. Ụmụaka anyị na-emekọrịta aga ahụcha nkebo aga anọ. Mana nwa nọrọ enwe mmekọ ogbu abịama. I can assure you that we will engage people. Ndị arụ ọrụ nọ. And I don't have all the answers, but I will provide platform for every head to come and do what they do best. Masa, Ndewo, Dr. Soloka. Anthony Nwadinobi, 30 seconds, please. Your question. Anthony Nwadinobi. Yes, my question is, if it turns out that you win the election, how will you bring your strength and your skills to the benefit of Ohaneze? Thank you. Go ahead, Dr. Soluka. Can you? Anyị kwadoro ga-enwe free and fair, and if I lose, I will offer my services to the winner, so long as he wants it. Thank you very much. Sam Otoboeze, 30 seconds, please. Sam Otoboeze. Okay, sorry. Abagom. 30 seconds. Sam Otobeze, ọrụ mgbe ọrụ ndị nche. Chief Chris ekene gị asụsụ gị amaka, and ọdụ m ụtọ n'obi ka mgbalị ama ma ga-eme ka gị. Nsogbu anyị na-enwekarịchara nsogbu bụ ihe gbasara ihe security problems. And ihe m chọpụtara bụ na ihe ga-eme anyị n'ala Igbo bụ security problem, either from within or from without, but more basically from within. Summarize quickly. Ka ihe anyị na-achọ ka anyị jiri ofu nda were na-achụ mgbada n'agụ. Ọ dị mma, Dr. Soluka, ogologo ụmụaka na anyị ndị topụtagoro, ọ dị ka anyị aka aghọtara ka anyị soro ofu ụzọ were chụba anya bụ ihe na-achụ anyị. Ozugbo. Ka anyị were ofu nda were chụba mgbada. Dr. Soluka, gaa n'iru. Barrister Sam, awara m ikwuga. Gị ga-eme ntị.
The first Agwarangeshi Nyanwodo has done well in raising the profile and engaging our other ethnic nationalities. Mana anyị ga-eleba anya about the internal cohesion of Ohaneze emefu. Agwarangeshi anyị ga-ahụ ụmụ anyị nwa nọrọ maka anyị enweghị udo. That internal security aga-anọ. And enweghị internal security ga-anọchi investment and development aga-anọ. All part of our activity to effectively and robustly engage our youth. Second, okay, go ahead. Secondly, regional security, and we don't live in isolation. And then our mutual sharing of intelligence and effort. Imo na rivers, enwe boundary. Some parts of my place, River State. Some parts of Abia State, Akwa Ibom State. And there's no reason we can't share intelligence and meet with them to discuss such things. Ndewo. Biko ndị sonyere anyị na mgbede ebe a ka anyị na-abịa n'isi njedebe mana tupu anyị gbasaa ka anyị chịkọta ihe nwanne anyị nwoke Dr. Chris Asoluka gwara anyị na mgbede a. Ebe a ga-akpọgodiri ya rizọtụ ọ gbara fest nke mbụ na ọ na-atụ ilu nke ọma. Mana ejiga n'ihu o kwuru okwu gbasara njikọta ndị Igbo unity. Ọ na-akọwa na a ga-alaghachikwa ka ndị anyị ji eme ọnụ mgbe gara aga ji eme. Ọ kpọrọ aha dịka mmadụ dịka Salu Odumegwu Ojukwu ka ha si eme onye eweta nke emekọ ya ọnụ fushọn onye ọbụla na-aga mgbe a na-ajụ pati onye nọ. So ọ na-ekwukwa na a ga-ereview internal structure nye onye ọbụla enwe level playing field kpọbata mmadụ niile n'ihe a na-eme. Ajụọ ya ajụjụ gbasara regional corporation ka ihe a ga-eme ka South East governors na-emekọ ọnụ. Ya bụ ndị ekwu na ịmakwana na ndị governors anyị na ọrụ ha wụ ọchịchị na Ohaneze wụkwana ihe Ohaneze wụ socio-cultural organization kama na ha nwere moral authority ịrụkọ with ndị governors ka ihe na-aga n'ihu mana o kwetekwara na eziokwu na aka nwere ọrụ dị ndụ a ga-arụ mana ọ sị na enye ya ọchịchị na ọ ga-eme ihe a na-akpọ consultation n'oyibo hụ na ihe na-aga nke ọma. Enwekwa ihe o kwuru ọ sị na ekwuru okwu ka ebido Igbo State Union na Igbo State Union ga-enyere Igbo States aka a na-emekọ ihe ọnụ ana ọ sịkwa na ekere ọrụ eke onye ma nke ọma eme ya wepụta ka e were ya na-eme ihe. Ọ rụtụkwara aka na ICT center na ọ dị mma ka ndị Igbo lee anya n'ihe gbasara ICT n'ihe ọbụla a na-eme. Then ekwuo ihe gbasara maka mgbe gara aga na election na dịka e nwere ka Ohaneze bụ inwe otu ndọrọ ndọrọ ọchịchị ha na-akwado. Onye bụ na-ekwukwa na ihe awụ ọrụ Ohaneze ị na-akwado political party kama na Ohaneze ga-arụkwa wuti ndị ọbụla nwere ebumnobi ndị Igbo ebumnobi ndị Igbo n'obi kama na a ga-eji uche wee na-eme ya. Ajụọ ya ajụjụ gbasara ihe Igbo na-akpọ restructuring ya wapụtakwara na nke a dịkwa mkpa kama na ihe chewekwara anyị n'ihu kịta Igbo presidency na nke a dịkwa mkpa n'ọja nke chewere anyị n'ihu kịta. Ọ na-ekwu na ihe a kpọrọ ala Igbo Stabilization Fund bụ ezigbo atụmatụ atụpụtara na duto ụdị ọrụ ọ rụgoro na mgbe gara aga na ọ ga-ewepụta ndị niile ọma ihe niile o nwere wee tii na nke a wee hụ na ihe a gara n'ihu maka ndozi ala Igbo. And ọ sị na nwe ihe ọ kpọrọ n'oyibo effective stakeholder engagement starting from the grassroots. Na ya ma bụ a hands-on technocrat. Unu lekwa profile ya ma CV nke o wepụtara unu ga-ahụ na nke a wee eziokwu. Anyị na-agakwa n'ihu ajụrụ ajụjụ ihe gbasara conflict of interest duto na awụgwọ ihe ndị oyibo na-akpọ consultant na mgbe gara aga na dịka ewepụtakwa na dịka onye isi Ohaneze enwere ebe eji ụgwọ ga-eme na ebe ọ ga-ekwu okwu ọ ga-ekwulizi o mere ka aghọta na ọ dịghị nkumba dị n'eluigwe na ọnwụ ihe gbasara ala Igbo ọ ga-ekwu okwu na ọ ga-ekwu. Ajụkwa kedu ihe a ga-eme maka South East integration dịka Reline na-ekwujere okwu ya. Ya ma na-ekwu na eni dịkwara na skill set ị na-eme ihe a na-akpọ lobby ma federal government ma state government ka ahụtụshọn ihe niile na-aga. O nwekwara ohere a wee kọwaa ọrụ gasịrị na ihe gbasara ọnọdụ ụgbọ mmiri n'ala Naijiria na ihe ndị a gachara ọfụma ya na enyi ya ọkwa onye isi Ohaneze n'oge enye n'aka ọfụma. Ajụọ ya ajụjụ ihe gbasara ndụ na ahụike ndị Igbo ya na-ekwukwa n'ọkwa stakeholder engagement ndị mma nke ha ma eme n'ihe gbasara ahụ isi ike na ha na Ohaneze ga-arụkọkwa ọrụ. Enwere jụrụ ajụjụ na-asị ya ka egwara maka ụmụ anyị ndị nwere mixed parentage ka ihe a ga-eme ya na-ekwukwa na in line with mandate e nyere ndị Ohaneze na ha ga-elebakwa anya na nke a. Na nke ikpeazụ ya na-ekwukwa na ihe gbasara sekuriti na ya ga-etinye aka hụ na sekuriti gara ọfụma. So ebe a ka anyị na-abịa n'isi njedebe na-akpọpụtazikwa nna anyị nwoke Maazị Ezeoke. Maazị Ezeoke biko ka ikelezi Ohaneze gara anyị ntị.
nwanne m nwoke, thank you very much. Onye unu nụrụ ọnụ ya bụ Chief Dr. Uche Nwora, onye isi ndị Anambra Broadcasting Service nke dị n'Awka. Otu aka ka m ji wee na-ekenekwa nwanne anyị nwoke bụ Dr. Chris Asoluka. Ajụjụ niile zara amaka, and dịka ndị na-enene na ihe onyonyo nke ịntanetị ma ndị nọkwa ebe anụnwa, onye ọbụla na-asị sikwa m kene gị na Igbo gị amaka, na Igbo gị na-atọ ha ụtọ nke ukwuu. Otu aka ka m ji wee na-asịkwa Chief Johnson Chukwu nakwa Nwada Nkiruka, unu emeela wee bata na mgbede a wee soro wee jụọ ajụjụ. Ọ bụrụ na nwanne anyị nwoke bụ Dr. Uchechukwu Oga, Minista nke Federal Republic of Nigeria, ọ bụrụ na ọ ka nọ ya, biko inwe ike ikwu okwu otu minute, ya karị na otu minute, ka ịgwa anyị okwu tupu anyị apịachie. Ọ bụrụkwanụ na ọ na-ahịa ya ahụ ime nke a, oke, ahụla m na ọ na-abịa. Minister, 1 minute. Thank you for your comment. Ụmụnne m ndewo. Ndewo. Biko ana m ekele unu ekele ebe ọ dị ukwuu. Na-ekelekwe ndị zara ajụjụ niile a jụrụ ha. Ha ekwuole nke ọma. A na-asị ihe na-ekwuzi bụ ka Chineke nyere ha aka. Ọ bụrụ na ha nweta ọkwa ha na-achọ, ha gosiri na ha bụ ndị ga-arụ ezigbote ọrụ. Mana ọ dị mgbe a ga-atụ atụtụ dị na ya. Ana m ekele ndị ọbụla, ma ndị jụrụ ajụjụ niile ha jụrụ n'oge a. Unu mere nke ọma. Ana m ekele unu ekele. A sị ụbọchị nta ka a chụọ ọnụ were nchi. O nwee ihe ndị ekwugasịrị bụ ihe ngarịla ka ntinye ọnụ, mana ihe nwebe otu minute. Maka o nwee ezigbote ajụjụ ajụrụ mgbe anyị mere anyị minista, edere m leta dere ndị leader ndị National Assembly, dere ndị governors leta sị na ọ dị mma ka ndị Igbo niile nọ na gọọmenti, maka after politics wu governance, ka anyị na-emiti wee na-adarị ntị, dịka ikwu mgbarịkọta izu ihe na-adị eme ha, mana onwe onye kwuru, onwe onye n'ime ha zara leta ahụ. Maka ihe a na-ekwu bụ na anọ ihe dịrị ndị Ohaneze, o nwee ihe ndị Ohaneze ga na-arụ mgbe o ruru. Maka ọ bụrụ na ndị Ohaneze dị suppose ị na-asị unu lekwe, ọ bụrụ na enwe economic team, at least enwe ofu mmadụ abụọ ndị Igbo ga na-anọ na the ministry. Mana ka arapụgodi nke ahụ ka ọ dịwa. Asị m Chineke ya gọzie unu mere ọfụma, ka ihe niile dị ka esi kwuo ya, ka Chineke gọzie onye ọbụla n'aha Jizọs. Amen. Amen. Nwanne nwoke bụrụkwa minista, imeela dịka isi kwu, andịkwanụ ka ndị onye zara ajụjụ zara. Ihe anyị ga-eme ka ihe anyị na-eme ka ihe o mere ka anyị mara bụ na otu ọ ga-adị bụ na ndị Ohaneze na-eme mbata na ndị na-achị achị bụ ndị Igbo na Ohaneze ga na-enwekọrịta mmeta nke ukwuu, nke ga-eme ka ihe ọbụla a na-akpa ka ọ bụrụ ihe ga na-enye aka iji mee na iji gosi na ndị Igbo nwere ndị nọ n'ọchịchị, nwekwanụ ndị na-ege ha ntị. Maka na etu ihe si aga mgbe ụfọdụ ịnekata ya anya, ofu ị na-ajụ onwe gị ka ezi ka o si dị ka ọ ga-abụ onye adọrọ na-aga ebe a, ụmụnne ya adọrọ na-aga ebe a, ọ dịka ya bụ mmiri ọbata ya bụ mmiri atụnyere ya mmanụ. Mana ọ ga-adị mma ọ bụrụ na ya bụ mmiri ga-abụ etinye ya n'ite ka o doo na Ohaneze ọzọ, Ohaneze nke ga-abịa na Jenụwarị. M ga-eji ohere akpọnitezie Chukwuemeka Ugoju, bụkwanụ onye na-so wee hazibe ihe nke a na-eme na mgbede a, ka ọ gwazie anyị okwu mmechi then n'oge uhuruchi a. Emeka Ugoju. Ebe anyị daalụ nọ. Before nkwu obere okwu m ga-ekwu, o nwere Prime Minister kwụ m ga-etinye ọnụ maka ndị Ohaneze na-abịa abịa. A na-asị taa bụ gboo, mana o nwere ebe ebido ọfụ nyanwa ebe na gọvanọs niile, ndị ministers nọ Abuja, ndị National Assembly, ndị State Assembly, representative of traditional rulers, other major stakeholders na Igbo. Baga na-ezukọ
ugboro ịnọ n'afọ ife ndị oyibo ga-asị quarterly okay wee emego ofu so ọ ga-adị mkpa na ndị ga-abata Ohaneze ga-emeke sure ọ ga-abụ their responsibility na this nzukọ ebido maka ife ọ ga-akwụ na onwere ka o nwee kọma because ife na-eme n'ala Igbo bụ ife ebido tata echi ọ kwụsị maka na ọ dị mkpa ka ndị niile ma ndị Abuja ma ndị nọ n'ụlọ kaba na-anọkọ ọnụ ọ ka tinye ọnụ maka ife Chukwu maka nkụzi ebe obere okwu maka ekwu ọ ka m kwukwe etu ife a si aga ebe anyị tinyere ya ka ọ bụrụ Monday to Friday and etinye ya ka ndị chọọ ịbịa chi anyị na Ohaneze ka anyị nyochaa mmalụ ma ndị ga-achị nwa anyị nke bụ abụrụ ka ndị na-achị anyị ka ba nụkwa ife ndị ba na-achị echi na-ekwu and etu ife si aga anyị bụ na ọ na-eme na ba na-achị ịma ndị nke anyị chi ikwu so ọ dị mma unu nekwa anya nya ọ bụ so onye anyị na ya nọkọ ka afọ bụ President General maka na enwe 5 people na-achị ịzọ President General so Monday to Friday mana kịta so mmadụ ịnọ si na ba na-abụ ịzọ Secretary General si enwere onye ga-abata yesterday si echi anyị ga-enwe Dr. Nwogu and asị kwesị inwe Ambassador Emuche pọtịkamoni ya kpa tata ọ nọ na Port Harcourt mamia nọ n'ụlọ ọgwụ so etu o si dị nyanwa ama nọnyere anyị echi so ọ ga-abụ so ndị President General ka anyị ga-enwe echi bụ Dr. Nwogu but Thursday Friday ọ ga-abụkwa Secretary General President General o nwee ife na-akpọ symbolism ife anyị ji etinye egwu maka MI Ọkpara ka m lụtakwu ya aka ya ime oge ụfọdụ a na-ekwu maka politics anyị na-ekwuzi now a ga na-eme politics for ife Ohaneze okay a ga na-etinye anya development so apụ MI Ọkpara amara ife ọ bụ onye Ohaneze ka etu a ga-esi enwe gọvanọ ọdịnaya ka MI Ọkpara na every state until anyị enwe Southeast region o nwere afọ eme ihe ama afọ ya but picture Bruce Mayrock o nwere ebe nji wee yirie onye si na ebe a na-eme anyị mgbe oge a na-anụ agha adịrọ mma wee gbaa onwe ya ọkụ so a na-asị na matter and hero so anyị na-achọkwa ka ndị ga-abụ our leaders na Ohaneze ka ba bụrụ ndị ga-asị na bapụta na ba dị ready ịmụrụ ndị Igbo ọ bụrụ ọsọ shuga ọ banye n'ọnwụ na ba ga-anwụ ma ndị Igbo dịrị so biko pụta na nke a ndị be anyị ekwusi ya nụmọ daalụ. Thank you very much nwanne m nwoke, thank you very much. Unu anụghị ọ bụrụ ntị m ka nke unu m ga-ejizi ohere a wee sị na ya bụ nzukọ nke anyị na-enwe tata abịago n'isi njedebe. Amaghị m ma onye gwara anyị okwu mbụ bụ Chris Soluka ma o nwere okwu ikpeazụ 1 minute ọ ga-eji agwa anyị ka anyị wee mechizie. Okay, sorry Chris, before you go, onwe obere nkwu ncho ileze ka ndị mmadụ marụkwa n'oge onwe ebe anyị chọọ enweta lecturer committee okay anyị chọkwa dịka 2 days or so before the election okay enwefu ebe a ga-akpọ closing remarks by ndị na-azọ ọkwa adịghị emebi ya before but mgbe ama na-enwesigo delegates anyị mekọdị webinar ga-abụ anyị mara ndị niile bụ delegates mara ndị na-achọ ịzọ ọkwa ka ha mee this delegate address unu marakwa anyị ga-anụ ọgụ nke a ka make sure na electoral committee may adopt. Daalụ. Thank you very much. Okay, Chris, now over to you. ụmụnne m ekelela m agwala m ihe mere m chichi fụda oshi oge eruola ndị Igbo ga-ezukọ nọrọ otu ọyọ oge eruola oke tie aka ngwere tie aka onwe otu onye nye akpa akọ
ndị nọ diaspora, ụmụ dị youth na ụmụ nwanyị, onye niile anyị kpọga nnụ nwee ya wụrụ shọmachiri Chineke na ndị ga-atụ vootu chinwụrụ President General. Aga m asị nnụsị ọrụ juru, but it will be an exciting experience. Thank you very much. Thank you very much. On that note, we'll draw the curtain this evening, and I will say thank you. Please do join us tomorrow, as Emeka Ugoju said. Tomorrow we'll be having Dr. Joe Nwogu. Tomorrow will be the 16th of December 2020, and the time will be 19 o'clock to 20 o'clock. That is, Obu no jiri nkeji asa, Obu no kwa erekara asa nke mgbede. Erekara asa nke mgbede. Anyị ga-abịa nọrọkwa ebe a. Olukwa echi a ga-enwekwa ndị ọzọ ga-ajụkwa ajụjụ dịka esi jụọ ajụjụ tata. Ana m ekene onye ọbụla rụrụ ahụ ya ụka wee bịa nọnyere anyị. Kenekwa ndị niile ajụrụ ajụjụ ha wee zaa. Ndị bịara, ndị abịaghị n'oge. Na mbụ anyị nwere onye izizi ajụrụ ajụjụ nke bụ Prince Okey Nwadinobi. Amaghị m ma Prince Okey Nwadinobi ọka na ya, a sị na eme nwata ka emere ibe ya, obi adị ya mma. Ama m na o luola na ngwụsị. Aka m asị ọ bụ na ọ na ya ka dịka Asoluka mere ka ọ gwatụkwana anyị ka obi dị ya. Amara m ma Prince Okey aka na ya. Ọ na ya. Okay. Biko ọ bụ na ị ga-emetụ m on mute 1 minute. Thank you very much. Biko anọ m ya Maazị. Yeah, go ahead, sir. Biko ana m eji ohere ekele mmadụ niile na-asị ihe a unu mere ọ dị anyị ezigbo mma. Ekpere anyị ọwụ ka Chineke tiere anyị aka ka elekshọn a nhọpụta mmadụ a na-achọ ime ka ọ bụrụ ihe ga-aga nke ọma. M na-ekpekwa ekpere si Chineke tiere m aka unu kpọfụta m iwu onye sekretari jeneral, mụ na onye ọbụla ewepụtara iwu prezident jeneral ga-arụ nke ọma. Anyị ga-enwe udo, anyị ga-enwe obi ụtọ, anyị ga-eweta ọganihu na Ohaneze. Anyị ga-akpọkọta mmadụ niile, ndị Igbo niile, ka ugbu a aka anyị niile ga-ediri ime ya ka ewu ihe ọbụla anyị na-eme ka ediri anyị mma, anyị emezie ala Igbo. Ndewo, ya dịkwara mmadụ niile mma n'aha Chineke, n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Amen.